abalị itoolu nke ọnwa Ọgọst afọ bekee kpọrọ 2021. Tata oke, ngwere, ọkụkọ, mmadụ, nwata, onye ukwu, onye nta ma ihe na-ebe n'ọwụwa anyanwụ Nigeria bụ atụmatụ otu akpọrọ Indigenous People of Biafra eji IPOB mara n'ịchafụ tinyere awolo si ka ndị mmadụ nọdụ n'ụlọ maka otu ha si kwuo inye onye isi ha nọ n'aka gọọmenti Nigeria nkwado maka ihe ọ na-agabige. Dịka ha si kwuo, ha sị na ha achọghị ka onye ọbụla gagharịa n'ọwụwa anyanwụ, ahịa agaghị azụ, ụlọ akwụkwọ agaghị emepe, ndị ọrụ bekee, ndị ọrụ ugbo, ha sị ka onye ọbụla nọdụ n'ụlọ maka ya bụ atụmatụ bekee kpọrọ sit at home. Ụnyaahụ ọbịa dịka ya bụ ihe agaghị enwe isi dịka abịa n'ụta ozi n'ọnụ onye akpọrọ Kanu Nta Kanu bụ nwanne mbụ onye isi IPOB anwa bụ Nnamdi Kanu. Ọbịa sị na ya bụ atụmatụ ndị IPOB na-ekwu okwu ya kemgbe izuụka gara aga na akagbuola ya, mana ndị IPOB pụtakwara site n'ọnụ na-ekwuru ha bụ Emma Powerful kwuo na ya bụ okwu Kanu Nta kwuru abụghị eziokwu, na ha ka ga-emekwa ya bụ nọdụ n'ụlọ dịka ha si kwuo taa. Wee bụrụ ya ka chi folu taa anyị bịa malite njem dịka ndị nta akụkọ wee gagharịwa steeti dị iche iche. Ugbu a kwa ndị nta akụkọ anyị ka nọkwa n'ụzọ agakwa ụfọdụ obodo ndị anyị elutebeghị, mana anyị agaala Abakaliki bụ isi obodo Ebonyi steeti, gaa Ụmụahịa bụ isi obodo Abia steeti, gaa Aba bụ obodo ukwu ebe a na-azụ ahịa kachasị na Abia steeti, gaa Owerri bụ isi obodo Imo steeti, gakwa n'Enugu bụ isi obodo Enugu steeti, gaa Ọka bụ isi obodo Anambra steeti. Ugbu a kwa ndị nta akụkọ anyị nọkwa n'ụzọ ilu Ọnịcha nakwa Nnewi bụ obodo ukwu abụọ ọzọ fọrọ ka anyị lute tata. Mana ihe anyị fụ n'obodo anyị anyị ga-agịsị bụ na ọtụtụ mmadụ, ọkankụ ndị mmadụ n'ọwụwa anyanwụ rubere isi na okwu a IPOB kwuru, bụ dịka ha si ka ndị mmadụ ghara ịpụta njem ya bụ okwu a na-ekwu. Mana dịka esi kwuo nke a, ka ọtụtụ gọvanọ na ya bụ ọwụwa anyanwụ pụta, ọkachasị gọvanọ Ebonyi steeti, gọvanọ Anambra steeti na gọvanọ Imo steeti bụ ndị nke pụta kwuo okwu si na ha anabataghị ya bụ atụmatụ ka ndị mmadụ ghara ime ngagharị na steeti ha. Gọvanọ Abia steeti sokwa na ndị kwuru ya. Gọvanọ Abia steeti ka ọ sị na ya ga-akwụsị ndị mmadụ ma ya bụ na ha chọrọ ịnọdụ n'ụlọ, mana ya anabataghị atụmatụ ka asị ka ndị mmadụ ghara ịga akwụkwọ. Mana dịka okwu ugbu a, dịka anyị si kwuo, ọtụtụ steeti na ọtụtụ obodo na steeti na ọwụwa anyanwụ ndị mmadụ ruru ya bụ isi. Ogwe ndị pụta ịna-anya n'ihe onyonyo dịka ndị anyị fụchara ka anyị na-agagharị, enyochara ndị pụtasị nwa mmadụ ole ma ole ma ole. Ọ bụrụ na-apụta maka na ọ dịrọ otu o si adị mbụ na mpaghara Owerri dịka Wedra nakwa Douglas nakwa mpaghara ndị ọzọ gasị ndị na Owerri ebe a na-ama kpachikpachi, a na-eji kpachikpachi moto amara. Ọ dịchachakụ moto bụ ole ma ole bụ ihe na-agafe n'anya, ọ bụrụ mmadụ ole ma ole. Na Afikpo na Ebonyi steeti fụ ihe anwakwa ndị mmadụ pụtara, mana ọkwa mmadụ ole ma ole, nke gosi na ọtụtụ ndị mmadụ nọ na be ha. Enwekwa n'ebe anyị fụgasịrị ụmụ akwụkwọ na-elu ule. Ụmụ akwụkwọ gakwara akwụkwọ n'ụfọdụ ebe dịka ndị nwere ule ndekọ anwa Kanu Nta Kanu ji kwuo okwu ya ụnyaahụ. Ndị mmadụ pụta gakwa ule, mana ka o si kwụrụ, anyị chọrọ itinye anya n'ihe a na-eme tata. Nke mere anyị ji si na ọma mbụ sọsọ anyị nwere na BBC bụ ga-ekwu ya, maka na ọ na-adị mma anụ na ọnụ otu onye anụkwa na ọnụ onye ọzọ. Anyị nwere mmadụ abụọ bụ ndị si na gasị ya na mpaghara abụọ okwu a. Ofu onye bụ onye na-akwadotebe ọdịmma ndị na-achọ nwere onwe. Ofu onye kwa mbụ onye nke anaghị akwadote
ihe anwa ndị anwa na-achọ nwere onwe na ọnọdụ ha si achọ ya nọ ọya menji na mmadụ abụọ a ga-abịa sola ntinye ọnụ n'okwu a maka ihe bekee na-akpọ balance ịnọta na ọnụ onye nka ịnọta na ọnụ onye nka ka ọ bụ na sọsọ ofu onye ka akpọta na njem a mana m ga-acha ka ọ bụrụ ha nwa bụ ndị ga-eji ọnụ ha wuru kọwaa onwe ha ọfụma. M ga-evu ụzọ jee na otu onye bụ ọkaiwu Paul Achala ka ọ gwa anyị onye ọ bụ nakwa ihe mere anyị ji kpọta ya. Gaa n'ihu nwanne ka ị gwa anyị onye bụ na ihe anyị bịara ebe anyị metata. Nke mbụ bụ na afa m Paul Achala, abụ m onye ọkaiwu na mba United Kingdom. Bụ na agwa m nwa na-akwado nwere onwe nke ndị bekee kpọrọ ya self-determination. Nke ọzọ dịka ibi bụ na na-akwado Nnamdi Kanu, na-akwado ndị IPOB n'otu ha si ije mmaji nwere onwe n'otu o si wee maka na ndị bekee si na politics is local. Anụ gbaba dị ọsụsọ gbaba ya jengo otu o si mee na Scotland abụghị otu ọ ga-esi na-ebe anyị ma otu o si kemgbe ma ihe ka mkpa bụ ihe a na-ekwu bụ ọchịchị onye kwuo uche a na-ekwu maka ekwuchacha ihe na atụrụ na-etochacha ọ na-anụ osimiri ekwucha ihe ekwuru ajọ ọnụ ekwuru ọnụ ọma ihe a na-ekwu bụ steeti emekreti tụọ ya atụ ọsị mere referendum ekwuru ọnụ ọma ekwuru ife niile ebe ihe na bụ mekreti tụọ ya atọ okenye otu onye ọkada atọ onye na-agba plen atọ onye na-agba Mercedes atọ onye na-agba Jeep atọ onye na-atị ụbọchị a onye na-agbajide ebe ọ ya abụ ya. So mmadụ ahụ egbu nwanne site n'ọnụ ya jọrọ njọ, mmadụ ahụ egbukwere nwa dị anya site n'ọnụ nwa dị anya jọrọ njọ. Ife anyị na-ekwu bụ ọchịchị onye uche ọnụ ndị ajọ ọnụ ha maka ihe ka mkpa bụ ha si tụọ ya atụọ siri ha kwetere na nke ahụ onye kwuo uche si tụọ ya atụọ nwezi ihe no biko ọ dị ka ọ dị iji mic ka iji ekwu okwu ọ microphone ka iji ekwu okwu ka earpiece achọrọ because onu gị anaghị apụta ọfụma nke mere ọtụtụ mmadụ na-ekwuzi ugbu a na ha anaghị anụchata ihe ị na-ekwu mana anyị ga-emezi ya ka anyị na-achọ imezi ya ka m gaa ebe Maazị Ofuegbu nọ ka ọ kọwaa onye ọ bụ ka anyị bido. Ọ dị mkpa mana anaghị anụ ihe ị na-ekwu so ọ ga-afịa ahụ ikwuche okwu anwa dị mkpa ya bụ na ndị mmadụ anụghị ya ịma na okwu anwa ikwuru adaba ọ ga-aka mma ka anyị mezie ihe merụ eji ha anụ gị ọfụma. Anyị ga-emezi ana m achọ ka mmalụ ka anyị ga-akpọ gị n'ekwu onwere ekwentị ga-ezitere m ekwentị m nwere ike ji kpọọ gị onwe ekwentị m ga-eji m kpọọ gị ka a na-ege gị ntị na ekwentị na-abụghị nke a ka m kpọọ gị n'ekwentị ị ga-eji ekwentị ma na-egwe agbanyụzi onu nke a onu ekwentị gị anwa na-apụtazi nsogbu adụrụ anyị ga-ama otu anyị ga-esi mezie ya. Maazị Ofuegbu biko kọwala anyị onwe gị na kọwala anyị onwe gị anyị abanyezie n'ihe anyị bịa taa. Adịgoro ndị na-ege anyị ntị ekenekwa ọkụnwa ndị mgbakọ ọzọ bụ Chukwukachi Uzorma-Ofuegbu onye nkuru ntijele speech mara. Ana m ekene unu na-asị unu nnọọ na ebuga abịa anyị ntị n'ụbọchị nke taa. Nnọọ mmadụ ncha nnọọ otu anyị ga-esi mee maka ihe onyonyo ihe ekwentị ọkaiwu Achala bụ ihe na-agba mmegharị ugbo mana anyị ga-emezi ya mana tupu anyị aga na ya anyị gaa na Lagos ebe ma a na-eme ịnọdụ n'ụlọ na ọwụwa anyanwụ anyị sị ka anyị jụkwanụ ndị ụmụafọ ọwụwa anyanwụ bi na Lagos ebe a ka ha gwa anyị ụdịrị ihe ha fụrụ taa na otu uche ha dị maka ihe a na-eme. M ga-akpọ ya ugbu a ka anyị gee ihe ha kwu ka anyị na-eme anya na-ahazi ekwentị ọkaiwu Achala.
ana m eme mana n'otu ụka m mere ya ebe m na-abụ ebe m a sịra mbịrambịrị a na-atụ okooko maka adị ama ama ihe dị na ya bụ ezigbo ihe ọ bụrụ na mụ nọ na mgbadapụ m na-eso ha na-eme mana ebe a nụrụ ọbe mmadụ bụ ihe mana n'ime obi m ana m eme ihe njilaki ma steeti ọbụla onye ọbụla na-azụ ahịa buri ọ bụghị pụta na letist ọbụghị because ndị na-azụ ahịa onye ọbụla na-azụ ahịa na-azụ onye oge eri so ọ bụghị pụta na letist ọbụghị like ihe na-eme na ọta steeti amere ebe jebe iro steeti jebe iro na kịta na-achụgharị ndị na-ere ahịa ịghọtago letist ọbụ mana ihe njilaki steeti anya bụla ọ dị n'otu ahụ ebe ọbụla na iji na-ere ahịa dị fri na-ere ahịa na-achọ ihe na-eri ana m eme mana n'otu ụka m mere ya ebe m na-abụ ebe m a sịra mbịrambịrị a na-atụ okooko maka adị ama ama ihe dị na ya bụ ezigbo ihe ọ bụrụ na mụ nọ na mgbadapụ m na-eso ha na-eme mana ebe a nụrụ ọbe mmadụ bụ ihe mana n'ime obi m ana m eme ihe njilaki ma steeti ọbụla onye ọbụla na-azụ ahịa buri ọ bụghị pụta na letist ọbụghị ịghọtago because ndị na-azụ ahịa onye ọbụla na-azụ ahịa na-azụ onye oge eri ịghọtago so ọ bụghị pụta na letist ọbụghị like ihe na-eme na ọta steeti amere ebe jebe iro steeti jebe iro na kịta na-achụgharị ndị na-ere ahịa ịghọtago letist ọbụ mana ihe njilaki steeti anya bụla ọ dị n'otu ahụ ebe ọbụla na iji na-ere ahịa dị fri na-ere ahịa na-achọ ihe na-eri ana m eme mana n'otu ụka m mere ya ebe m na-abụ ebe m a sịra mbịrambịrị a na-atụ okooko maka adị ama ama ihe dị na ya bụ ezigbo ihe ọ bụrụ na mụ nọ na mgbadapụ m na-eso ha na-eme mana ebe a nụrụ ọbe mmadụ bụ ihe mana n'ime obi m ana m eme ihe njilaki ma steeti ọbụla onye ọbụla na-azụ ahịa buri ọ bụghị pụta na letist ọbụghị ịghọtago because ndị na-azụ ahịa onye ọbụla na-azụ ahịa ọkaiwu achara ịnụrụ ihe a m kwuru maka ihe a merụ na ọ na-anụ ihe m na-ekwu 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 ha na-anụ ihe m nwa na-ekwu oge ha na-anụzi ya ugbu a biko ọ teknụzụ a bụ ihe na-enye anyị nsogbu biko anyị emezikwa ya ọfụma anyị ga-aga n'ihu ugbu a ọkaiwu achara biko kedu ihe ọtụtụ mmadụ na-ekwu na ihe mere ndị mmadụ ji gbulu nọdụ n'ụlọ taa bụ na ọ bụ mmanye ka a manyere ha ụfọdụ na-ekwukwa na ọ bụrụ mmanye nọ ndị mmadụ ji obi ha gbulu nọdụ n'ụlọ kedu ihe iche maka ihe a mere taa na mpụtara ya na mbido anya m asị na ife merụ tata bụ ndị mmadụ jiri obi ọma ha obi ọcha wee nọrọ n'ụlọ dịka m si wee kwu na mbụ ekwuru enu ekwuru ana etere ụgbọ etere azụ ihe ndị IPOB na-ekwu bụ ọchịchị onye kwuo uche
maka ekwugharịcha ụfọdụ so na ọnụ ndị IPOB mara mma, ụfọdụ so na ọ jọrọ njọ. Ọ na-ekwuchakwa ha sị na gịnị mere na ha chọrọ gịnị referendum. And abịa na referendum na ihe ọ pụtara bụ ọgwa ha ka anyị ejizi ike nwee ike gwara ma ọnụ ha ọ jọrọ njọ ma ọnụ ha ọ mara mma, maka na ndị mmadụ ga-eji aka ha ji wee were aka ha tụọ ọ bụ na eru ụbọchị ahụ ndị mmadụ sịra ọnụ ndị IPOB jọrọ njọ, aga m atụnyere ha, ọ bụ ọnụ ha mara mma aga m atụnyere ha. Nke ndị na anyị na-ekwugo ndị be anyị na-eji ụfọdụ ndị mmadụ onye nọrọ ọbịa ọ bụrụ jọji, bụrụ juri, bụrụ prosekutọ, bụrụ ife niile, bụrụ polisi, bụrụ kọtụma, ọdụghọ bụ otu esi eme n'ihe. Onye ọbụla ga-ekwu uche, ọchịchị onye kwuo uche ka anyị nọ, weda ma ọnụ ha mara mma ọ jọrọ njọ ma ọ bụ ihe ka mkpa bụ ha kwetere na ọchịchị onye kwuo uche. Ha kwuru si jee ka atụọ ya atụọ, ogbenye kwuo uche, ọgaranya kwuo uche, polisi kwuo uche, kọtụma kwuo uche, prọfesọ kwuo uche, onye mekaniki kwuo uche, onye ọkada kwuo uche, onye ọbụla ọya bụ ọchịchị onye kwuo uche ọrịa ihe ọ bụ. So mana ndị nke ọzọ nọọsị mba, anyị nwa bụ ndị elite, we are stakeholders, anyị nwa bụ ndị isi, anyị nwa ga-ekwutere ụlọ mba, ọ bụghị ha na ga-ekwutere anyị. Anyị niile ga-eji aka anyị kwuoro onwe anyị etorogo ịzara ọnụ anyị. Nwata ọbụla gbara ahụ 18 eruo n'oge ịzara ọnụ ya na Naịjirịa, o ruo n'oge ịga nga, o ruo na ihe niile eji mmadụ eme. Ihe anyị na-ekwu, ihe ndị IPOB na-ekwu, o doro ewu na ụka anya. Enwere ike je nwa alaiki otu ha si ekwu ya, nwee ike mụnwa alaiki otu ha si ekwu ya, nwee ike ijere alaiki otu ha si ekwu ya. Onye ọbụla nwere otu o si ekwu nke ya. Iruo na ọ bụgodo n'ụlọ ikpe nke a na-eje eje, onye ọbụla nwere otu o si ekpe ikpe nke ya. Advocacy goes by style. Nwere ike otu esi bido nke ya bụ ka m esi bido. Nwere ike bido na mbido mụ abịa si ebe ga-edebe ha anya wee bido onye ma bido ihe niile ahụ nke okwuchi onye kwuo uche onye ma ya bụ otu o si dị ya n'obi. Enechazi anya ọha bụ mmadụ ewere aka ha mee gịnị kee ya ma okwu ebe ha kwetere na referendum. Kedu ihe anyị na-echezi ọpụtasịrị na ndị prọfesọs anyị ma ndị ọkammụta anyị na ihe niile ma ndị gọvanọ ọ bụzi na ha ma ọ bụ ha esogosi ebe ha kwetere agawa n'ebe ahụ na-eje tụmanụ onye atụgburu onye vootu onye meriri okwere ọkụ ya ọrịa eji ụbọchị aha kere ihe a na-ebuziri ka ihe a na-agbaziri egbe ka ihe a na-ebuziri maka anyị ụdezi polisi ka ihe a na-ewetara ha ọbaghị uru. Chelo nwere ihe m chọrọ ịjụ gị, ị na-akọwa na atụmatụ anyị nọdụ n'ụlọ a bụ maka atụmatụ referendum ahụ abụ eji eme ya n'ụzọ eji achị isi nweta ya. Anyị gbara asị ajebe n'isi ọchụ achọghị isi ọchụ eje n'ụzụ tupu ejide Nnamdi Kanu. Kedu ihe ọ chọrọ? Ọkwa ọsịsị sinye referendum ọkwa ya achọghị isi ọchụ eje maka na ọchụ ihe ọbụla a ga-ekwu ihe na-eme tata a ga-aga nege ebe ihe ndị asị ha chọrọ a ga-eje nege ebe ahụ metụrụ ya aka ka ọ ghara ịgba ndị mmadụ ghara maka enwere ike na-ekwu na e nwudere Nnamdi Kanu ndị IPOB so onye apụtara ma ndị IPOB yọọ ndị mmadụ si mana nke bụ eziokwu bụ na otu nsifu ya ndị mmadụ jiri aka ha na-enweghị mmanye ọbụla were sị mba ka ha sọpụrụ tata ka onye ọbụla ka ụwa wee mara na ha na-akwado ihe a na-eme. Anya ma nwa amadi eji aka nwanne mmadụ ka ọ bụ adị na ihe ọ na-eme na ha kwadoro ya otu a ka ọ dị. Nke bụ eziokwu bụ ebiakwu na ihe onyonyo ndị BBC chepụtara enwegasịrị ndị hụrụ n'aka mkpa ha nwa mmadụ one ma one ọ ya bụ na ọchịchị onye kwuo uche ndị nke ha pụta mmadụ enwe onye tiri ha ihe enwe onye pịara ha ụtarị enwe onye na-achụpụ ọsọ enwe onye na-achụpụ ọtọ nwa mmadụ one ma one ahụ efu ebe ahụ ma ebe Kunu sepụtara ndị uwe ojii debere moto ha ma debere ihe ha ji anụ ọgụ ma onye na-anụso ha mba. Anụkwuru m na enwere ihe a na-akọ ihe nke a na-akọ ma mebi enwere ọgbaghara enweghị ebe enwere ọgbaghara n'ala Igbo mmaghara enye ọbụla efuru mere na ịgba na
mgbe ụfọdụ o nwere ike bụrụ ndị nchekwa Naijiria maka ile anya ihe mere ebe Ejiofọ ihe mere ebe Ejiofọ lọya ọkaiwu Nnamdi Kanu ihe afụ na enweghị ihe ndị nchekwa Naijiria agaghị emenwu. Ịhụrụ ịbịa na be Ejiofọ ịbụ na ihe ịbịa na be Ejiofọ ụbọchị ha bịara be Ejiofọ a gbara moto ọkụ egbukuru mmadụ na ya nnọọ Chelu achọrọ m ka anyị were okwu a gaa na nke Maazị Ofuegbu nọ. Maazị Ofuegbu, o nwere okwu ole ma ole ọkaiwu Achara kwuru ebe a. Ofu o kwuru bụ ọ sị na ọ bụghị mmanye ka a manyere eji wolu mebe ihe a na-eme tata, mana n'uche gị na ihe ị nụrụ iche na mmanye dị ya ma ọ bụ ndị mmadụ eji uche ha wolu bata? Nwanne m nwoke nọ ị mara mgbe mbụ mụ na gị bụ agbakara ndị anụ ezu na-egodu ọkaiwu Paul Achara mba biko akọkwa n'ọnụ achọghịkwa ebe a dịka unu otu si eme anaghị m achọ mmadụ ịkọ ebe ikwuo kpọwam gaa n'ihu. Adị m atọ ọnụ nwanne chee ka m kwucha ilenezie ihe mgbe ọnụ ka m na-akọ ka anụle ya akọwa ya ka o dị onye ọbụla. Onye si gị na ọ nọ na United Kingdom na Junction ebe a ka ya ga-ekwu ọzọ, mana nke a sị gị na ọ bụghị mmanye. Nwanne m nwoke ka mụ na gị na-ekwu ugbu a ụmụ ndị mmadụ a na-achọ ha achọ ọ bụrụ ndị gị na ndị bara ụwa ụgbọala si Ụmụahịa na-eje Owerri ụzọ na-aga chọrọ isi ajewe Lagos dịka ice wee hụ ụgbọala ahụ agbara ọkụ, ọ bụghị ikuku nkịtị, ọ bụghị egbe igwe ma amụma gbara n'elu ụlọ ahụ wee gbaa ọkụ. Kịta ka mụ na gị na-abụ o nwere ihe onyonyo dịnụ mmụnwa na onwe ntị aka nkesa arụ ndị mmadụ ugbu a dị ihe ejefu ebe a na-akwafusi ngwa ahịa ndị mmadụ na-emebi ya. Ihe ahụ ọ bụrụ na omehọ na mgbe emere gba na ụmụ maazị gị maka ụzọ ebe ahụ nọ ebe nwa akụkụ ebe ntụ asị gị na ọ bụghị mmanye ndị mmadụ wee na-eso eso jee na nke megoduru na Nnewi kịta o mere n'ebe elekere 5 n'ụtụtụ a efugo na ndị abacha na-arụ arụmana niile ha na-arụ mee ya ihe dịka ebe elekere 5 uche ndị mmadụ ama na ndị niile nọ n'ogbe ga-anụgo mkpọtụ na-enwe mkpọtụ ma elu na-enwe ndị egwu onye nụ ya ọnọkwuo n'emu na ịmara ndị be anyị abụghị adaghị akpacha agwa ụfọdụ ndị n'akụkụ mba Afrịka ọzọ ma mba Naijiria mere egwu ebe ọ kara ịbụ ka anyị na-ekwu okwu na ndị mmadụ ndị na-azụ afịa na main market amụrụ ndị mmadụ jụọ ka onye ọbụla nọ na main market azụ ahịa jụọ ya ma ọ bụrụ na ndị ji isi ahịa mepere ahịa ma ọ kara ịga ahịa ka ọ kara ịga ahịa ị ga-ahụ na onye ọbụla ga-adị jụọ ha na ọ bụrụ na ha agaghị atụ egwu mmadụ ibuba nke abụghị mbụ ọ bụghị ebubo ihe anụ abụ ya na-afụtọrị onyonyo ya dị ọ ga-amasị m ma ọ bụrụ na unu ga-emecha biko gosinụ ndị mmadụ ihe anụ anyị mana Chelu Maazị Ofuegbu Chelu anyị jelu ahịa nke dị na Douglas na Owerri bụ isi obodo Imo steeti. Ahịa gbapela agbape mana ndị mmadụ emepụrụ dịka ụzọ esi abanye ime ahịa dị mgbape mana egwu bụ ihe fụrụ na-atụ ndị mmadụ oge ọ bụrụ na Igbo niile zuru ezu kwere ebe onye na-ahịa jiri gbape mgbe jee na-amata ọhịa Douglas kwetara Douglas bụ ebe ndị mmadụ ma ama ndị niile na-ebe ahụ ilele ha anya ọ ndị ga-asị mba o nwere ike mpụta a ga-emebiri ihe niile na-ebe ahụ ihe gara mgbe jee na-amata ọhịa ji akụkụ mpaghara Owerri ọzọ jee n'ime striti ebe ndị mmadụ ịfụ ka ndị mmadụ nọsị na-ata n'igwe ọ bụrụ gịnị onweghị onye egwu na-ekwu ekwu maka igbo ifuo ịpụta kwụsie ya ike asị gị na a ga-egbu nne gị a ga-egbu nna gị a ga-eme nke ndị mmadụ na-akọ igbo n'ihe nke acha ihe nọchara igbo ngwa na-ele ndị ka onyonyo gosiri onye nke nọ na mba Lagos na-ekwu na ọ kwadoro o mere nke gịnị mere na ọ nọghọ n'ụlọ ọ nọ n'iro eme gịnị jee lelee mba akpa ha si na Biafra ha na Rivers steeti so lee ngwa jee na Port Harcourt ka ịfụ ebe niile fụrụ agbachisi agbachi nwanne ka anyị gaa ọdụ nwaanyị ahụ ndị isi obodo a ngwa na onwe gị bụchi agozie ọnwụ enweghị ike isi mechie afịa na Anambra mechie ya ọ bụ gịnị ka ị na-afụ ya ndị ọchịchị ndị na-afụ chike Biafra etigharị ndị mmadụ anya dịka
mgbe a na-egosi ụzọ Aba ịfụ n'ụzọ adịghị ebe ahụ onwe ihe dị ọ bụ na na-akọrọ ndị Aba Biafra aga na-akọ ka a ga-esi rụọ ụzọ ya na-eme ebe niile ahụ gwa ka a pụrụ n'ime ahịa ebe ngwaahịa garara ọnụ nọ bụ ebe ngwaahịa na-agara ọnụ na efu ka ndị mmadụ mepere na-agara onwe ha ndị nke a mechiri emechi akpụ ka a chọrọ imechi ka a gwụrụ nwaanyị nke bụ eziokwu ka a bịa tụ na-asị ngwa jụọ ha ka ndị a na-eti ndị mmadụ ihe n'ụzọ nke a onyonyo eji anya na-afụ ọbụghọ na-asị na-asị ka a bịa eji nara akwụkwọ ofu onye na-asị gị na ọchịchị onye kwuru uche ya ka ezi nke bụ na onye Igbo kwuru uche ya onye Igbo ibe gị kwụsị uche ichi ikwu ya gwa na-ekwe na ire ihe uche ya nwanne nene ọfụma eziokwu adịghọ ndị ya ndị amụma abụọ okwu okirikiri onye nke na-ekwukwe n'okwu asị gị na ọ nọ na UK ụmụnne ka a bịara aje na enwere okwu asị na-ekwuda mana nwanne ka aka belekele ya ebe a ka anyị na-eje mba ya bụrụ maka nke UK o nwere mgbe o ji si na ya ọ sị na ya bụ onye ọkaiwu na UK nke mụnwa jikwara ya aka ebe nke anwa na ọ bụ eziokwu ama m na ọ bụ onye ọkaiwu na UK ọya ka okwu biko achọrọ m ibulu akụkọ a gafekwe na ogige gị bụ maazị ọkaiwu Achala maka na o nwere okwu maazị Ofoegbu kwuru ebe a o kwuru maka na o nwere mpaghara ụfọdụ ebe ndị mmadụ mepere eziokwu na ofu obodo anyị gakwa taa bụ anyị gara Afara Ukwu gaa Ụmụahịa ebe anwa ndị mmadụ pụtasị ọfụma agaghịkwa m apụta nọrọ ebe a sị gị na ọ na-ekwu ekwu maka na m sị na ọ na-ekwu ekwu mana m na-atụ asị mana ya bụrụ na mmadụ apụtasịkwala ike mmadụ pụta nke bụ na onyonyo na-achọ igosi onyonyo anyị si mpaghara anwa ewepụta ebe anyị na-afụ ugbu a bụ n'Ụmụahịa nke dị na Abia steeti ọ naghị ekwu ekwu mana ị na-anya ịfụ na ọ dị ka ndị mmadụ afụtalụ otu nwa so ị ga-asịzi na ị ga-apụtazi ugbu a si na ọ bụ asị na enwelu mpaghara ụfọdụ ebe ndị mmadụ apụtaghị ebe ndị mmadụ pụtara onye m na-ajụ bụ ọkaiwu Achala nke bụ eziokwu bụ na maazị Salụ nke mbụ bụ na ka ngagoro na ife Ofoegbu maazị Ofoegbu pụtara ebe maazị Ofoegbu biko gbanyụgodu maịkị gị ọ sị na enwere ndị pụtara ebe elekere ise nke ụtụtụ enwere nsogbu na Nnewi gaa n'ihu ọ sị na enwere ndị pụtara elekere ise nke ụtụtụ nwere nsogbu na Nnewi ihe dị otu aha chelu ọkaiwu Achala chelu m ga-ka mmanye ha agbaghachi gị achọrọ m ka ndị mmadụ ghara ịnụ ihe ị na-ekwu ọfụma ka m gbaghachi gị ọzọ ka ndị mmadụ nwere ike ịnụ ihe ị na-ekwu ọfụma achọrọ m ihe ọ bụla ikwulu ka o fuo efu ọ ya mgbe m ji eme ya otu a ma m na-akpọghachi ọkaiwu Achala ugbu a ka o nwere ike gaa n'ihu achọrọ m ka ndị mmadụ sịrị ihe ị na-ekwu ọfụma ọ sị na maazị Ofoegbu sịrị enwe ndị pụtara n'elekere ise nke ụtụtụ wee nwee nsogbu nke bụ eziokwu bụ na ọbahụrụ enwesịrị ihe ọ naghị akọrọ nwa ọkwọ n'azụ atọ mana nke ka mkpa bụ na ihe ndị IPOB kwuru site n'elekere isii nke ụtụtụ ha sị na site n'elekere isii nke ụtụtụ ihe ọbụla mere gafee mgbe ahụ gbasara ha ihe ọbụla mere n'elekere nke ịnọ nke ụtụtụ ọ bụ elekere nke mbụ ụtụtụ ma ọ bụ ihe dị agha ha gbasara ha kwuru elekere isii nke ụtụtụ bụ n'elekere isii nke mgbede ọkụ ya ihe ọ pụtara bụ ihe ọbụla mere na elekere isii nke elekere ise wee kpokọba gbasara ọ ihe ọ pụtara azụ chelu ka kedu ihe jụrụ m kedu ajụ jụrụ m ijere Afara Ukwu ndị mmadụ pụtara dịka isi wee ndị mmadụ onye na-edere aha pụtara ọkwa mba
mba nwere kwenye nye ha nsogbu mfo. Enwere onye BBC Igbo ma BBC Pidgin nọ na-akagharị ebe niile na-ekwu na mmadụ apụtara na mmadụ enwere onye tiri ha ihe. Mba nwere nke anyị fụrụ n'anya ọkachasị onyonyo ụfọdụ ezitela anyị nke bụkwa n'eziokwu bụ na ụfọdụ ime onyonyo a ezitela anyị o nwere nke anyị si Ọnịcha zitere ama m n'ebe abụọ Ọnịcha maka ya fọmodo na ụdị abụọ ebe ndị mmadụ ụmụ okorobịa atọ nọ na ụzọ na-akụrisi ngwaahịa ndị mmadụ. Onye zitere anyị onyonyo a sị n'ọta aka nke anwa nọkwa mee dịka nke ụgbọala anyị gwakwara gị anyị fụrụ nke ụgbọala anwa makwa n'ọta aka o mere. Anyị anụgo nke egbu mmadụ egbu na Nnewi ọkachasị ihe anyị na-anụ nke anyị fụrụ n'anya ka anyị ga-agwa gị dịka ndị nta akụkọ anyị na-agagharị afụbeghị ebe anyị afụrụ ebe a nọ na-eti mmadụ ihe si onye anwa nọ n'ụzọ. Chelu ọkaiwu achala m ga-emekwa ihe mbelu mbụ m ga-akpọghachi m ga-achabi ihe a kpọghachie gị maka na ka o si eme onyonyo anaghị ekwentị a anaghị aga ọfụma owolobolo teknụzụ. So biko ndị na-ege anyị ntị na ndị na-ekiri anyị na-ewe n'iwe maka na achọghị m ka o nwee ihe ọbụla ọkaiwu achara ga-ekwu unu agaghị anụ maka chọọ mmadụ ịbịa pụtakwasị na anyị nwa na-achabi okwu ya n'ọnụ dịka a na-ekwu ụfọdụ oge. So ana m eme ka m kpọghachi ya achọrọ m iji ekwentị ọzọ kpọghachi gị ka sị nakwa na ekwentị m na-eme nke anwa ka m pụchabie nka ama m ihe m eji achọ ọchị ọma ihe m na-ekwu so biko nu ka m kpọghachi ya ka ọ gaa ọfụma. Ana m akpọ ya ugbu a. Unu enwekwana iwe anyị na-abịa n'okwu a bụ nnọọ ana m anụ ife ị na-ekwu gaa n'iru. Dịka m na-ekwu ndị BBC agharịchara n'ala Igbo na ala Biafra niile kparịchaa n'ala Igbo niile nweghị onye tiri anyị nwunye chekwu n'aka n'ebe a ma ọzọ. Ihe ndị ọzọ a na-akụzi ihe na nke ka ọzọ daha ka ibie ndị otu IPOB enweghị mgbe ejiri mara ha asị ndị dị ọgba aghara maka na kamgbe gọọmenti etiti na-alụso ha ọgụ na-eme ihe niile onye niile ha tụrụ nga si na o mere ihe kpatara ihe ọgba aghara. Ihe dị na-agaba akụkọ mbe otu esi akọrọ anyị na mbe si nke sụrụ n'anya mgbe ihe ga-adị arụfụ jikwe n'aka nwanne ite na-agba na nke a ịhara ndị aka ebe ndị IPOB eji opekata mpe ha ruru njeri abụọ. Enweghị nke iso na ofu onye ndị na-agba aka ebe otu ha ji emebi ihe ma otu ha ji eme ihe dị agha ka a hapụ ịga na-eme ka anyị kwuo ihe na ihe anyị fụrụ na nke anyị ji n'aka. Nke anyị ji n'aka bụ na enwere ndị mmadụ ndị be anyị niile kwadoro tata sị ka ha kwanye onye isi ndị IPOB na-agabiga ihe mgbu mere onye ọbụla wee nọrọ n'ụlọ ha niile mgbe niile nọrọ n'ụlọ agha ha ji obi ha wee nọrọ na ya. Ijere afa ukwu fụ na enwere ndị pụtara na ndị onye tiri ndị agha ihe enwetịkwara ebe ndị ọzọ apụchakwara mmadụ ole ma ole n'ọnụ n'aka na enweghị onye tiri ha ihe. Enwere ihe merenụ ebe ọbụla ndị Naijiria ka nwere ndị nchekwa ha ga-ame gịnị jee leba ya anya jee nyoba ya anya chekie ihe merenụ ha nwara ndị merenụ ha nwude ndị agha ha gwanne gịnị ndị ọbụla ha bụ ha tụọ ha nke ha bụ ndị mere ihe adịghị mma ihe ndị obodo ihe iwu obodo adịghị mma ha nwude ndị agha ha tụọ ha nga nke anyị ekwetaghị bụ were tụwa n'ime nga chefuo onye nweta okeke enwere dịrị ikutere nne ya nwụrụ inwude esi na onye ahụ ọnụn gọọmenti inwude onye dịrị igoro siga rụpụta n'ụzọ esi na mgbe onye gbara moto ọkụ maọbụ ihe dị agha ndị mere ihe niile mechaa nke ọzọ dị ka ibie bụ na anyị afụgwekwa ebe ndị nchekwa
chere mebie kpakpakpa nke ịpụrụ n'okporo ọnụ ya bụ ebe ndị nchekwa chere mkpa ezigbo mkpamkpa ya bụ ebe ndị nchekwa pụtara ụfọdụ ibe na-agbagbusi ndị mmadụ na-emeghị mkpa emeghị igbo nke ka mere n'Enugu na nso nso anyị abụghị ọkarịghị ihe ndị nchekwa Naijiria na-eme ọkarịghị ya anyị abụghị ọtụtụ ihe mmadụ na-atụ aka ị na-atụ mmadụ mkpụrụ aka ofu mkpụrụ aka nke nọ na-atụkwa gị anyị marụ na e nwere ọtụtụ n'ime anyị ndị degoro na n'ụlọ ọrụ gọọmenti etiti si banụọ si mmachie soshal midia si machie nke a si machie nke ọzọ ihe abụcha ndị na-ekwu n'aka ndị ọzọ ọnụ mana nke bụ eziokwu bụ na enwebeghị ihe gosiri na ndị IPOB maọbụ ndị na-asọpọtụ nnwere onwe na-akpa aga agba maọbụ na-eme mpụ ndị niile nwere mgbe kamgbe 2015 kwụrụ n'ahụ isii mekwa onye n'ime ha asị na gịnị ekpebiri ihe a na-emebe atụte onye kute ahụ ma onye onye nke na-enyekotere nne ya ọgwụ anwụrụ ya ụbụ ya n'iro ụbụ ya chee foto si na ọdụ ọnọ gọọmenti Chelu ọkaiwu Achala biko ma achabi gị okwu n'ọnụ maka nwa ajụjụ m chọrọ ịjụ gị ịma ị na-asị na ọ bụghị na-enweghị mmanye na atụmatụ a asị ndị mmadụ nọdụ n'ụlọ mana nke bụ eziokwu bụ na n'okwu niile mụnwa bụ onye nta akụkọ nụ na ọnụ ndị isi ndị IPOB ndị DOS nke bụ Directorate of State dịka unu si akpọ ya a na-ekwu onye pụtara taa ihe onye anwa fụrụ ya wolu ihe a bụ Igbo ka anyị bụ ihe a bụ asụsụ Igbo ka eji sụọ ya bekee ga-akpọ ya threat ikwenye na nke anwa abụghị threat na isi mmadụ ya bụ na ọ pụta tata ihe ọ fụrụ o wolu mana edere ya edekwuo ya ekwu n'ihe ọtụtụ posta ewepụtara banyere ihe a ọ dịkwa na ya ọtụtụ ndị bịakwara bịa kwuo okwu na-agwa ndị mmadụ sị ha biko sonye enyi n'ihe a kwukwala okwu anwa otu anwa agwagwanago onye ndị kwuru okwu ụnyaahụ ege m ntị Facebook ndị DOS IPOB ha melu onyonyo na Facebook ha melu ngakpe mgbasa ozi na Facebook ụnyaahụ ọtụtụ n'ime ha kwuru okwu kwere ihe anwa si na tata bụ abalị 9 nke ọnwa Ọgọst bụ oge agara n'ụlọ onye ọbụla pụtara ihe ọbụla ọ fụrụ ya wolu ị na-asị na nke anwa abụghị mmanye onye na-ekwuru ndị IPOB bụ ịma pawafụ nke ịma onye ọzọ bụ onye isi bụ Chike Edozie mmadụ na-agba enwebeghị mgbe ha si onye ọbụla onye pụta ike ọfụ ya gwere ọ bụrụ je na nweta mmadụ mebi ndị nkwado maọbụ ndị ga-aga onye na-ekwu ka o si wee dị ya n'oge ndị na-anyị dị n'uche dị mma ebunye mana nke bụ eziokwu bụ na enweghị ụbọchị ndị IPOB so onye pụta maọbụ onye pụta ka imebie ihe ma ọ si jee mebie ngwaahịa mmadụ mba nke bụ eziokwu bụ na Emma Powerful gwara anyị nwa ha nke abụghị onye ọzọ ọ gwara anyị ha na oge anwa bụ oge na onye ọbụla pụta ihe ọ fụrụ onye ahụ ewolu o gwara anyị nke anwa nke abụ n'ọnụ ya ka o si ọ gwara anyị nke anwa maka anyị na-akpa na mkparịta ụka kedu ihe o chere na okwu dodo mana otu isi ekwe ya bụ na ndị be anyị kwadoro otu aka ha na onwe ha wee sị na enweghị ebe ha na-eje aka ọkaiwu Achara maazị Ofuegbu aga m achọ ka m nachite n'ebe ị nọ n'okwu a ịnụ na otu o si kwuo okwu dịka ihe m na-anụta n'onu Achara bụ na ọ bụ njem nnwere onwe ka a nọ ugbu a na njem nnwere onwe na atụmatụ a na-emegasị bụ atụmatụ ga-enye aka
ka nwere onwe anwa ha nwa bụ ndị otu IPOB na-achọ pụta ire. Kedu ihe ị ga-asịrị ha bụ ihe ga-asị na ịnabata gị na ya bụ okwu? Nwanne m ka apụ na-ege pụta nnọọ ndị okenye pụta na-atụ asị akpọghọ m butere m ihe na-emete mmadụ anọrọ ọfụcha nke bụ eziokwu a na-asị gbuo ya aka. Gịnị na-eme ndị Igbo ruo ole mgbe ka anyị ga-enenebe nọnsens a arụmana ndị a na-ahụ megide mkpekọ okwu ọtụtụ okwu aba onye a ka ngagodo ihe okwu iziri ọ sị na adaghị amanye ya mmadụ, ọ sị na mmadụ niile nọ n'ụgbapụ na-eso okwu a nụrụ ka ha kwuru ya na onye pụta n'ọka aka a ga-eme ka mmadụ gị na-ekwu gegodu ntị ihe edemede ndị mmadụ na-ede a na-aba na a ga-eme nke a nke ọzọ. Ihe iji anya gị na-akpọ na-afụ ka epụrụ si dene ndị anụ anyị egeghị ụdịrị ntị anụ ihe ọ na-agba ọgba na ntị. Ukwu anyị fụrụ ndị Igbo ka mmepe nọ n'ikwu nke bụ eziokwu kwuo ya kwa a na-ekwu ndị a na-ekwu egwu ka a na-ekwu ndị furu efu ebee ka a ga-ebido kwuo okwu a ngwa na onwe gị ji anya gị ihe na-eme na nwata ihe ahụ abụọ mgbe mana ọ bụrụ na nwaazị gị ka nke a ka na-ete atata na Nnewi egwugo mmadụ were igwe ekwentị ya ngwa na onwe gị nene nke a mee na Mbaise mee ka ndị nọ n'akụkụ ebe a nọ na-ete enwekwa okwu onye nke na-ahụchago n'ebe a na-ebe na-egokwere ka ọ nwụọ na Mbaise bụ ihe ka mmeri taata ka ha na-agọ agọ ka ebe a na-akọdo ụdịrị ya ihere ọ na-emekwa ndị a n'anya oke asị gị na ọ nwere onwe onye na-akọ ndị nwere onwe dịka anyị si wee kwuo mgbe mbụ m bịara na BBC News okwu nwere onwe nwere ka esi ekwu ya o nwere ebe a na-eje ekwu ya enweghị nke ha je nke ha si gị na ha ji eje mite ndị asị EU asị Amerịka Trump asị o nwere ihe ọgbagodo etu ịmanye ndị mmadụ ka ha nọ n'ụlọ ga-esi mee ndị nwanne ụlọ si ji nna ndị ga-abịa ihe ha na-eme o nwere ka o si gbochie ofu onye nọ na Sokoto ịrahụ ụra o nwere ka o si gbochie ofu onye nọ na Niger steeti ịrahụ ụra o nwere ka o si gbochie ofu onye nọ na Ọyọ steeti ịrahụ ụra na-egodo Rivers steeti dị na Nsụmanya o nwere ka o si gbochie ofu onye ihe anụ a bụ ndị ọchịchị anyị ma ọma awa ihe niile ihe asịdịna nwere onwe onye sigara na akọ nwere onwe na-adịrị ihe o debara akwụkwọ na UK companies asụgịnị IPOB Worldwide Limited ka bidogodo ebe ahụ ga-atụrụ ndị mmadụ asị a na-akpa akọrọgbago elu akọrọgbago ala ndị nọcha na mba ofesi nọrọ ebe a na-asịsị kpọchie ndị niile mee nke a mee nke ọzọ si gị na ESM nwetara na nchekwa ESM nwetara uru nchekwa biko asị m ndị niile anụ Amerịka ma ụmụ nwaanyị niile nọ na biko nata na Ọgọst steeti ụmụ nwoke ndị nke tụrụ ego ha tinye m uru na uru ha na-ata Ọgọst steeti ahapụ nke bụ eziokwu na-akọ ya na-akọ ebe onye na-akọdo ya na-ada ahụ ndị ụlọ jee jụọ ndị mmadụ jụọ ndị nọ n'ime ahịa mee market ọ bụrụ na ndị isi ahịa ndị eze ahịa emechighị ahịa ndị mmadụ ga-eje ụwa ahịa sipụrụ ndị agha ndị uwe ojii kposa ebe niile fụka ebe niile Nnamdi Kanu be ya bube nna ya bụ Afara emechiri ihe ọbụla gbasara IPOB afọ 2017 ọnya mere udo ji dide ajee n'ụmụ ahụ ihe niile ha nwere jikọ ọnụ ha kwuo ya na ihe a na-eme n'Imo steeti maka ihe Supreme Court a nọrọ ebe a na-aghọrịgharị ndị mmadụ na-akọrọ ndị Igbo akụkọ akọrọgo ebe akọrọgo enweghị ihe nwere onwe ha na-achụ onye si na o nwere ndị nwere onwe ọ na-achụ ya gosi m ofu onye ofu mba ha fugoro ndị nke mmadụ na-abasị dịsi isi ya bịa na ha nna ndị jikọrọ nkwo na mgbe ifutoro azefa na-apụta na mbọsa aka ihe ya ga-eme na akwụkwọ nata ebee ka ndị ahụ ndị ahụ ọ na-abụghị Israel wite ọsọ na-ekwu na ihe ejije dọkụmentrị fim ka a bịara ime anụrụ ebe a keke bụ ohi a na-ezu n'ekerekete ihe abụọ na-ekerekete ihe abụọ ka mmadụ Chineke ekere eke ihe afọ nọ na-ahụ si m na ọgịnị na ọ na-azụ nwere onwe onye si gị na onye nwere onwe biko jụọrọ m Pọl achara na ya masị na ọ bụ onye ọkaiwu akwa ya ngwa achị ike obodo ọfụrụ ọ dị na Montevideo Convention nke 1933 jụọ ha ihe niile ededebe ebe ahụ onwego nke otu mkpụrụ ha mekọrọ onwego akwụkwọ ewere edewe mana sineti Naijiria mana nation nwana ha na-ebe na-aka akụkọ onwego ofu mkpụrụ ebipụ Pọl si na onye nwere onwe ka ha na-enwe ya gwa m ihe IPOB Worldwide Limited gịnị ka limited ga-eme na asụsụ ya kekebe apụtachafụ bụ eziokwu a na-ekwu ya aka ụfọdụ ndị gọvanọ dịka m na-ekwukwu okwu mgbe izizi e nyere ohere ikwu
ihe a na-asị na imechi ahịa ọ bụrụ na ndị gọvanọ aka ha dị gịnị mere Imo steeti emechi maka gọvanọ Imo steeti achọghị ya ọ chọghị ya achọ ndị ga-abịa steeti ha gbochi onye ha ga-egbochi hapụ nke aka enyi na ya abalị Igbo gbachi nkịtị jụọ ha ndị niile a ndị bụ ndị isi ọchịchị ndị sineti be anyị a sị na onye nwere onwe ha gosigodo anyị ofu akwụkwọ ofu mkpụrụ akwụkwọ o nwere mgbe Nnamdị gwara ha na ihe gbasara nwere onwe sign sealed and delivered 2019 before ọsọ ha mee ntụli aka ka o bu ụzọ gwacha ha emee ntụli aka ọbụla biko akwụkwọ ahụ sign sealed delivered chọọ ịbụ onye ọchịchị Maazị Ofuebu Chelu achọrọ m ka anyị pụọ na okwu anyị ji taa. Okwu anyị ji taa bụ atụmatụ nọdụ n'ụlọ nke bụ ihe mmelụ taa. Anyị na-ene anya na ya dịka anyị ma na ọtụtụ mpaghara ọwụwa anyanwụ na ndị mmadụ gere ntị. Ị nwere ike isi na ọ bụ mmanye ka a manyere ndị anwa mmelụ ha ji gee ntị wolu bịa ya bụ wolu solu mee ya bụ atụmatụ. Ị nwekwara ike isi na ọ bụ ndị mmadụ ji aka ha si na ha ga-anọdụ n'ụlọ mana nke bụ eziokwu bụ na mpaghara ọwụwa anyanwụ ọkachasị m ga-asị ọka nkụ mpaghara ọwụwa anyanwụ taa ndị mmadụ nọdụ n'ụlọ apụtaghị otu esi apụta. Chelu ama m ihe kpatara ha ncha ka anyị na-ekwu maka ya taa. Ọkaiwu wetara na akọwa na ọ bụ atụmatụ ha ji chọọ iji tinye okwu maka mkpọpụta onye isi ha nọ n'aka gọọmenti Naịjirịa. Ajụjụ mụnwa na-ajụ dịka onye nta akụkọ bụ ihe a emelụ o nwere otu o nwere ike isi nye aka wolu mee ka gọọmenti Naịjirịa maka ọ aka gọọmenti Naịjirịa ka ọ nọ ka ọ pụta. Kedu o nwere ihe gbasara udele na ọkpụ isi kwara abụbụ ọrụ na baba jere strike o nwere ka o si metụ udele na ahụ. Kedu ihe mere ji ekwu otu anwa? Ngwa ọ bụrụ na ha sị na ha chọrọ ime aka gọọmenti ka ha nwere ike mee ya ka hapụ Nnamdị Kanụ bụ ezigbo ngwa ọkwana Abuja ka akara ime imechiela Abuja mechie Lagos ebe ihe mechiri onye na-abụghị onye Igbo ọ na-eme iwe gwazie m na maka eji onye iji chọzie ka ndị Igbo taa ahụhụ dịka anyị na-esi ekwu ana m akpọ ndị ongo specialist na-egodo onye nke unu na-agba ajụjụ ọnụ nọ na Lagos ọnụ ọkwa n'ime ụlọ ya o jebere ahịa gwagodo otu mkpọtụ unu na-eme n'ala Igbo ndị Igbo unu na-ekwu ndị nke a na-emebi ngwa ahịa ha bụ ụwa niile ji anya ha na-ahụ kee ka ọ ga-esi gwagodo m uche achọrọ m ka m chere Chelu ka anyị were ajụjụ ahụ gaa n'ebe ọkaiwu Paul Achala nọ maka na ya nwa bụ ọkaiwu okwelu bụrụ onye na ka m ga-ekwu ya ọ bụrụ onye IPOB so ọ ga-aka mma na anyị jụrụ ya bụ ajụjụ. Ọkaiwu gwa anyị atụmatụ a ọ ga-enye aka kedu otu ọ ga-esi wolu nye aka wolu mee ka gọọmenti hapụ Nnamdị Kanụ? Chelukwana ọ dịkwa m ka ihe a anaghị ana m anụ ihe jide ya otu a jide ekwentị gị otu a ka anyị na-anụ gị ọfụma. Na mbido ọtọchaghị m ụtọ na a hapụrụ ọfụ egwu ọ na-egbu ebubo siri nne ebubo gbara ọkpụrụkpụ na-egbu onye a mee nka ibe niile a enweghị nke m fụrụ anya enweghịkwanụ nke BBC n'onwe ha jere fụsị na ndị IPOB merie maọbụ ndị na-akwado IPOB merie. Ọ dịghị ntụ mma maka na a ga-ama ma ọ bụrụ na nke ọzọ dị ka ibe dịka ọ na-akụ ma IPOB Worldwide Limited ọ bụ na mma na ọ ga-abụ mkpara ọkpụrụ iche ihe kwuru ka a bịa kwuo maka ihe mere tata ụbọchị ọ chọrọ ka ekwu okwu gbasara otu ihe nwere onwe ji etu esi eme na otu esi eme ihe niile a ụbọchị ahụ mbịa nkwado
nkọwara gị ya site na mbido wee ruo ebe ọ kwụsịrị. Nke ọzọ dị ka ibie ọzọ dị iche iche ka anyị na-akọ ka esi eme ihe nnwere onwe. Ọzọ dị iche iche ihe ọzọ dị iche iche bụ ndị oyibo si na politics is local. Ọzọ dị iche iche ịbịa na Naijiria, ihe otu Naijiria ji wee kwụrụ ihe afụ na mgbe anyị nwetara indipendent nri akwụkwọ anyị nwebụrụ bụ akwụkwọ iwu nke bụ nke ndị mmadụ dị aka ha mee bụ nke a na-akpọ 1963 Constitution. Nke ọzọ niile ị na-akụ National Assembly ị na-akọ a na-akọ iri na-akọ ma 1999 Constitution, nke a bụ ndị a mejiri egbe 1999 Constitution na notice of degree 24 of 1999 onye abụ nke na-akpọ 1999 Constitution ndị a mejiri egbe wee mie. Nke ọ bụ na ekwubere ekwube ndị be anyị si na ọ bụ na agbanye nkịta igwe ịgbahụ ọ rapụ anụ gbara ahụ ma chụba nke gbara aka ahụ. Ọ bụ na ịgbanye nkụta nje nkụta na-achụ ọfịa nkụta eji achụ ọfịa ịgbanye na igwe ịgbahụ ọ rapụ anụ gbara ahụ ma chụba anụ gbara aka ahụ. Imezie ihe emezie onye ga-esozie gị ọfụma. Onye ọbụla na-asị gị nna gị na gị soro nke ndị bekee na-akpọ due process, mana ha emebigo due process ahụ erighị gị emebigo ihe ha emebiri ihe mgbe ha ji digrii 24 tinye eso n'iwu na-achịghị. So imebi mmadụ jere n'ihu n'anya mmadụ jere n'isi mmiri gbarụcha isi mmiri were dee ite che nwatakịrị dekutere mmiri dị mma n'ọdụ ya. Mmadụ jere n'isi mmiri gbarụchaa ya werezie ọba nye nwatakịrị ka ga ekutere ya mmiri dị mma. Ọ ife nwanna nwoke ọfụ egwu akọ ijere n'isi mmiri gbarụchaa ya agbarụkwa ya nye nwata ite ya jire n'ọdụ ya ekutere mmiri. Ọ ife na nwanna nwoke na-akọ. Mana nsogbu adịghị. Ihe ka mkpa bụ ka anyị kwuegodu otu ụbọchị si wee dị. Nke ọzọ dị ka ibie bụ na abịa na njem nnwere onwe maọbụ ihe ndị asịrị nkwara dị ka o si wee dịrị ndị IPOB na ndị na-adọ Biafra tata, e nwere ihe a na-akpọ civil disobedience. Mmadụ ihu ihe na-arụ anaghị achụ ya mma dịka mkpagbu si emebiri ihe sa akwapụ n'ọbara anaghị achụ ya bụ ụzọ iji ime ihe. Mmadụ na-anọkịta bịarụ ọrụ enwe nke a na-akpọ ibiri abịa n'ọrụ abịarị n'ọrụ enwe nke a na-akpọ piketi ndị awụdị gbara pụrụ nke a na-akpọ piketi. Abịaruere a na-asị ndị na-arụ ọrụ ole otu ya na-arụ tata mba gwa igbo na ya arụ ọrụ. Otu ịnọ na BBC enwegbo mgbe BBC gbara straịk mgbe ha gbara abụbụ ọrụ. Ndị ọrụ ahụ ga-adịkwa n'ọrụ ihu BBC nọchie ụzọ ebe eji abịa si onye abakwara maka na gịnị mere ha gbara abụbụ ọrụ. A na-eme eme piketin is allowed. A na-eme eme mana agbakwara abụbụ ọrụ agbara abụbụ ọrụ. Ndị kpọrọ kwadokwara ịgba mbụ ọrụ ha ndị mmadụ kwadoro ya mana ndị nwe ọrụ aha ndị isi ọrụ ndị na-eme ya apụtakwanye n'ihu ọrụ akwụrụ onye ga-ebata ya mba atakwara maka na anyị gbara abụbụ ọrụ tata ọ bụ asị. Nke a bụ eziokwu mana ajụjụ mụnwa nwere ịjụ a na-enwekwa ka ndị oyibo na-akpọ na-eme ya ha nchaso ya. Nke ọzọ dị ka ibie ihe mere tata gosiri nkwado ndị be anyị kwadoro na ndị ka na ndị IPOB na ihe ha na-eme. Onye ọzọ na-akọ ihe ọzọ enweghị mgbe ego dike niile mgbe ọbụla dike nọ ọ madụgbo ya o ji abụ dike ji eme ya mechie maka ego mbọchị ọ nwere enweghị ihe anyị akọ. Enweghị ụzọ ọbụla ọbụla mekpe ntị maka na ụbọchị dike nwere enweghị mgbe anyị akọ agaghị asị na ọ bụ ezigbo mmadụ ma ọ bụ ajọ mmadụ ma ọ bụ keta ajọ mmadụ a ga-akọdịghị ụbọchị dike nwere. Mgbe ndị mechie ntị ihe ka mkpa bụ a na-eme a na-arụ ọrụ a na-eme ubi esi marakwa na iwu dị si na-akwari iwu na-akwakwara mmadụ bụ na-akwari nwere ihe ọzọ onye na-asị na nke agbara nke
nke bụ eziokwu bụ na enweghị ihe gosiri na ndị IPOB na ọgba aghara nwebeghị ihe gosiri ya. Naijiria nwee polisi, nwee amị, nwee DSS, nwee NIA, nwee amị, nwee ihe niile nta. Nwee mgbe ijele ebe a na-agba ọnụ ya kpere. Ọ bụrụ onye ha ga-ana kọ egwu onye ahụ. Ebe abụ dị na-ese na ịnọ ife meta nnewu ihe echekwachi nke ọtụm. Ọ mgbe iru ebe ahụ tọọtụ ajụwadị gị ajụjụ ịmere ị na-akụ ebe isi akụ ya na mụnwa hapụrụ ya rụọ ọnwa hapụrụ ya mụ onye hapụrụ ya ị na-akpọ ọkụ a na-agba. Ọ ụbọchị ijere kọl jee gbaa ashịọrị ewee jụọ ịkọcha ajụọ ajụjụ ịkọcha ajụọ ajụjụ. Mgbe ị na-akọcha ife amara bụ onye fọrọ amara ma ga-asụ na ekikere kredit maka iweji kọcha ihe ahụ. Ọ bụrụ na akụkọ niile aha megịnị ihe ọ ga-ekpere achịkọta megịnị wee n'ọfịa ọ bụrụ na bụrụ dachi wee bụrụ ya so akụkọ gị nke eziokwu na ọ na-acha na ahụ mana ihe anyị kwesịrị na-ekwukwa aka bụ otu ihe ntata ga ụlọ ekwugo na BBC gara abaru ha hụrụ mmadụ na na-ekwenye ndị agha ihe. BBC gachaziri ebe ndị ọzọ ha kpakwara n'ọka ha hụrụ mmadụ mgbe onye na-eti ndị agha ihe. BBC gakwara etutu ego iwu agha eti ihe. Nke ọzọ dịka ibie ofu egwu na-ekwu maka Port Harcourt. Nke bụ eziokwu na ihe mkpụkpọ Port Harcourt hapụrụ egosiri na Port Harcourt ihe dịka elebe na ebe ndị ọzọ gosiri na akpọchiri ha otu a ka ọ dịkwa na ebe ndị ọzọ dịgasị iche iche. Ọ ebe ị gara ka iri ya ihe ha abụọ nọ na ndo mkpụrụ ọnwa ihe ha abụọ ịnọ na ndo ifu ọnwa ịnọ na Abuja ihe na-eme na Nnewi ịnọ na Nnewi ihe na-eme na Abuja ma ihe a na-eme metụtara ka onye nọ na Abuja ma onye nọ na Naịjirịa. Nke bụ eziokwu ọrụ ihe Abuja na-egosi ndị a na-egosi ịghọtacha ihe ọ bụ na-ere na ike nke otu Naijiria ji wee dere ihe ka mgbe egwuregwu ọ bụrụ nke obodo a ga-enwe onye ọ na-aga na-enwe njem onye si Awụsa bịa ya gaa Ụmụahịa lụ si Ụmụahịa jee Port Harcourt si Port Harcourt jee Owerri. Mgbe ọbụla emere ihe kwụsịrị njem ahụ ọ ga-emetụta ebe ọ metụta iwu metụta anya ị na-ajụ metụtara mmadụ o metụtara ha maka na ọ pụtara njem moto ga-esi Lagos bịaba ala Igbo agaghị abịa. Nke ya si ala Igbo gawa Lagos agaghị aga. Nke na-esi ugwu Awụsa wetara ala Igbo agaghị abịa. Ma ihe niile bụ mmadụ na-eme mana nke bụ eziokwu bụ na ndị ihe ndị IPOB na-eji abụghị kọmịta ndị mmadụ ihe IPOB chiri. Mana chelụkwa ajụjụ m jụrụ gị ime isi ka m chelu ajụjụ m jụrụ gị bụ isi ka ndị mmadụ nọdụ n'ụlọ ikwuru maka ihe bekee na-akpọ civil disobedience ikwuru maka ya ọ bụrụ ihe na-eme ebe ọbụla a na-agba abụbọ ọrụ ụwa nabatara ya mgbe ọ na-ajụ isi ka ndị mmadụ nọrọ n'ụlọ n'ọwụwa anyanwụ Mọnde niile site taa gawa ọ ga-eme ka gọọmenti Naijiria si o zuola ka enye ohere ka atọhapụ Nnamdi Kanu bụ onye isi otu IPOB. Ọ ya bụ ajụjụ m jụrụ. Mana emegidekwana ya bụ na ndị a na-ene anya na ha ga-ege ntị egeghị ntị ọ pụtara na a ga-emeziri ya meri ya na-agwụ agwụ.
ka a na-aga n'ubi ọka na-aga ọ anaghị anọ na nwunye na anaghị anọ na ebe dị ya akpụ ebe iyi ọ a na-eje mba a na-amata ihe mba na-eme ọ bụghị na ọnụ ụlọ na ihe chọkwara egodu ka ebedo ebiri tata ichere mgbe e mere ya tata ekweghị ọzọ afọ otu o si were dị. Okay. No, achọrọ m ka achọrọ m ka m bukwele okwu a ga-bukwele ya gaa ihu. Ihe m chọbụrụ ime bụ na achọbụ m inye ụmụ ife ndị mmadụ na-ekwugasị na ọba Facebook anyị ka anyị wolu zaa ha ya bụ n'onwe ndị na-ajụ ajụjụ ya bụgo ndị na-achọ ka ama m achọrọ ị ga-etinye ọnụ chelu ị ga-etinye ọnụ ịma ọ gị nwakwuchala okwu ya wolu kwuo ọ bụrụ na ya nwakwuchala ọ naraghị okwu n'ọnụ ikwuchara okwuo ihe o mere bụ na ọ zalụ okwu ikwu so achọghị m ka eme ya ndọrọ ndọrọ onye nke akwa onye nke okwu onye nke okwu a na-atọ ya nwere ka ọ bụrụ ofu ihe ka anyị ga-ekwugide chie maka na okwu karịrị ihe a na-ekwu karịrị achọrọ m ka anyị mee ya ihe nwanne maka ofu ihe na-enye nsogbu mụnwa na-afụ bụ ihe na-enyekarị nsogbu so ihe m chọrọ itinye ọnụ bụ na m ga-ekwu anya maka na mụnwa bụkwu nwa afọ ọwụwa anyanwụ Naijiria anyị adịghị egezi onwe anyị ntị ọ na-abụzi onye na-ekwu okwu onye nke awọrọ okwu onye nke awọrọ okwu o nwere ihe ọkpụrụkpụ ọkaiwu achara kwuru ebe a mụnwa na-eta elere ị ga-awọrụ ọ bụrụ ihe ị ga-eji mee ihe o gwere ihe dị ọkpụrụkpụ gị nwa kwuru ebe a mụnwa na-echere ya nwa na onwe ya ga-awọrụ jiri ya mee ihe ndị na-egekwa anyị ntị ha nụta ebe a nụta ebe a ihe mere anyị ji kpọta mmadụ abụọ nọ na mpaghara m ga-asị onye n'ofu aka nri onye na aka ekpe bụ ka e nwee ihe bekee na-akpọ balance ka ọ bụ na sọsọ ọnụ ofu onye ka a ga-anụ ọgọ maka ndị na-asị kedu ihe mere ya nwa na onwe ya na-ebo m ebubo na m na-enye gị nwa ogologo ohere ikwu okwu maka na ọ dị ya mezie ọdazia n'isi onye isi bekee na-akpọ moderator ụsọkwa moderator na isi mana nke bụ eziokwu na anyị chọrọ ka anyị kwuo okwu a ka anyị kwuo ya ka anyị chi ya mụta ihe jikwara ya ma enwere ebe anyị ga-esi nweta ihe bara uru anyị enweta na ya mana achọbụ m ka m na-anya ihe ndị mmadụ na-ajụ na ọba Facebook anyị tupu anyị anaghachite n'okwu nwa anyị jikwa mgbe a m ga-enye gị nwa ohere ọ gị nwa bụ onye okwu ruru mbụ maazị ọfụ ebu ọ gị nwa ka olulu ikwu okwu banyere ihe a ọzọ bụ na dịka ana m enye ka mmakụ nwere ajụjụ ndị mmadụ jụrụ ebe mana ọkwa ihe anwa anyị na-ekwu ka a na-ekwu ọnụ ka a na-akọ ọnụ ọnụ anyị na-akọ onwere onye ọ ga-abalị uru adụ nkwucha ya nkwukwukwa ya ọzọ ọnụ onweghị onye uru ọ na-aba ọnụ a nweghị uru ọ na-aba n'ọnụ a na-akọ na-eme a na-akpọ mmadụ ajọ afa isi na igwu ha ajọ afa alụọlụ gị aka ebe ị nọ na-ekwu ajọ ife mere ji nwe ajọ afa onye na-ege ntị ya wolu ihe ọ na-anụ ji mee ihe bara uru biko anyị ga-aga n'ihu maka na na-ego m anya onwe ha ajụjụ ajụrụ maka na menye nwere ajụjụ ndị mmadụ ga-ajụrị ka banyere ihe anyị na-ekwu ma nwere ntụziaka ha chọrọ inye banyere ihe anyị na-ekwu ya bụ na nwere ntụziaka mmadụ anyị ga-agụpụta ya ebe ya nwere ihe mgbasa ozi ma ọ bụ ozi a chọrọ izi anyị esi ebe a ozi ya mana anyị ga-ahapụ maka na nwere ihe ọbụla okwu ijere gị nwa ka m ga-abịa ebe ị nọ dịka ọtụtụ kedu ihe iche maka etu ọtụtụ ndị na-achịgasị mpaghara ọwụwa anyanwụ dị iche iche isiri wolu atụmatụ nọdụ n'ụlọ a maka ị na-anya steeti Abia steeti pụtalụ wolu kwuo si na ebe ha nwa nọ na ha nwa achọghị igbochi onye ọbụla ịpụta welu nọdụ n'ụlọ maka ikike dịrị onye nyere mmadụ na-enwere ikike isi na ha achọghị ịga ọlụ taa nke a bụ ihe iwu Naijiria nyere ikike anwa ma iwu mba ụwa niile na-achọghị m ịga ọlụ taa ọzi ebe ị na-alụ ebe ụlọ ọrụ gị nwere ike si ya bụ na ịbịa ha ọlụ taa na-ekwe ataramahụhụ anyị ga-ata gị maka na anyị na-aga ibinyegbu aka n'akwụkwọ na-ekwu usoro ị ga-esi na-alụ ọrụ mana ya bụkwa ma onye ahụ nwere ikike ịnọdụ n'ụlọ nwere ikike ebe a ka ọ dị m ka gọọmenti Abia si tinye ọnụ na ha enweghị ike igbochi mmadụ
mana ha sịkwa na uche ha na ọ dịghị mma isi ka ụmụ akwụkwọ ghara ịga akwụkwọ ma isi ka ndị na-alụ ọrụ ghara ịga ọrụ ma isi ndị na-azụ ahịa ghara ịgazụ ahịa ha ọkachasị ugbu a akasi na COVID-19 na amgasị na-apụtagwa akara na COVID-19 nsogbu dị a na-achọ ka amara ka akụnụba obodo ọ ga-agbagote. Ọzọkwa bụ na gọọmenti Ebonyi steeti pụtakwa kwuo si na ha anabataghị ya ma ncha ma nye iwu na onye ọbụla na-alụ ọrụ gọọmenti ga-abịa ọrụ otu aka ọ dịkwa Anambra steeti enye gbere iwu na onye ọbụla na-alụ gọọmenti ga-apụtarịrị otu aka ọ dịkwa n'Imo steeti a sị na gọọmenti niile ga-emepụta. Mgbe onye na-ajụ gị kedu ihe iche maka etu ndị gọọmenti ọwụwa anyanwụ siri wolu okwu a, kedu ihe iche maka ya? Nwanne m nwoke, tupu mma asaghị ajụjụ a ka m godu na Pọl achara asaghị ajụjụ izizi ejuru ya nke bụ kedu ka otu esi ihe a na-eme n'ọdịnihu na dịka ọ ga-esi mee gọọmenti ka ịfụ na onwe ha ụsa dị dị ọ sị dị na o nwere okwu n'ikpeazụ sị na ọ ka wee na-eje ka ị na-amara nke bụ na ya elobeghị ya elu n'ushi mgbe a na-aga ihe chikwute ifugo na ndị enweghị ndị ama ha na-atụ mana ka m jee na ndị na-ekwu gọọmenti nwanne m hapụ nke ndị a na-ekwu n'ọnụ na nke ha na-akpa na-agba ihe m gwaburu gị mgbe mụ na gị nọbụrụ na Abuja ka ị gara Abuja ka gọọmenti na-ekwu ya gịnị mezikwere ndị isi afịa ji wee kpọchie afịa? Gịnị mere ndị isi main market ji kpọchie main market? Onye isi main market ya na gọvanọ Anambra steeti a na-arụ ka ha ga-arụ. Onye isi relief market ya na gọọmenti Anambra steeti a na-arụ ka ha ga-arụ. Hapụ ihe ndị anụnwa na-ede, ihe nke na-elele bụ ihe ha na-akpa n'akpa. Gịnị mere mmadụ ji mechie ya si ha na mgbe ejikwa mee na mgbe emere nke nwaasị na onye abịa na ị na-eme na-ekwu? Ana m anụ ihe na-ekwu na-aga n'ihu. Oke, a na-asị gị na ejikwa wee sị na ndị ahịa mmegbe nke a na onye ọbụla ji nọ ndị ọrụ oyibo. Ọ bụghị eziokwu nwanne, ndị isi afịa bụ ihe gbochi aka. Biko kpọrọnụ ndị nta akụkọ, chekwurunu ndị na-azụ aka ka akọwara unu ka esi ihe na-eme ihe na-aga n'ihu. Ndị na-afụ ọ bụrụ na ọ bụghị mmagide, ana m arịọ biko ndị ọchịchị etiti, ndị federal gọọmenti oru ụbọchị Mọnde ọzọ kpọpụtanụ ndị agha n'iro ka ịma ma ndị mmadụ ọma njekwa ya ma aga-eje ya ma ama nje. Ọ na onye bịa na-enecha anya ọsị na ọpụta emebiele n'ụmụ ahịa ndị ya na-ere na ya gara n'ọnụ ebe niile mepere. Mere o ji wee bụ ebe unu jere na-aba nke ụzọ na-adịghị n'ụwa niile eji anya fụ ụzọ adịghị ọgụtụ ya. Ịfụ na ebe niile a na-ere ụmụ ihe ganara ọnụ fon na ụmụ ihe ndị mmadụ na-achọsi ike bụ na onye ori nwere ike isu mechie ebe niile a mechi. Mana jee n'ụmụ ime ahịa ebe a na-ere ihe niile ebe ndị mmadụ n'ime striti fụ ka ndị mmadụ nọ na-echere onwe ha. O wee bụrụ gịnị na ndị a enweghị onye ọbụla na-akwado ha egwu ka a na-eyi ndị be anyị asị na ndị gọọmenti ngwa Imo steeti gịnị mere Imo steeti afọ Imo steeti eji ọkọchị ịfụ na ndị chọrọ imepe mepere onwe ha, ndị nke ọzọ na-emepe ọka nkụ n'ime ha bụ elu maka ndị be anyị enweghị ya na-akpọ inshọransị. Onye pụta akpọ ahịa ya ọkụ ojebido ụwa n'isi ọsị na onye a lecha anya ọsị nna ka ọ bụkwa maka nke a ọ bụrụ ma n'eziokwu na ezi asụsụ kpọpụta ndị agha kwụsị ebe ọbụla ịfụ na onye ọbụla ya na-ejere onwe ebe ọ na-eje ndị ọbụla na ọ na-ata bụ nke kwuo na onwe gị uche akụzi n'ọnwụ ma ọka akụ ndị mmadụ chọrọ ije ndị nke na-eji ego na-aja eme ya enwe nke kpọchiri onwe ya. Mba, ndị Igbo pụta anyị na-arụ onwe anyị ahụ kapụtakwa izu ọhịa mere ala Igbo ji mebie afụ eziokwu a na-agba ya okirikiri. Pọl na-asị m na m ji mee nke nke ọzọ jụọ Pọl ebe akụwara bụ onye otu, jụọ Pọl onye bụ akpa mgbọ, jụọ Pọl onye bụ Wakawaka Biafra, Rubi Matiu dị ndụ ya chi akụziwo biko wepụta n'ofu ụbọchị unu kpọta ndị otu ndị nke asị na IPOB wee pụọ ka ha kọwara ụlọ ọbụ ọzụzụ mana ịma ọlụ anyị abụghị ịbịa nyochawa IPOB. Ọlụ anyị bụ ya nwee ihe ya nwee ozi ma ọ bụ akụkọ melu anyị ekwu akụkọ anwa mgbe ndị IPOB na-enwe ọzọkwa bụ onwere okwu ikwulisi ofu ụbọchị mana dịka ịma ụbọchị anwa bụrụ taa bụ ụbọchị anyị na-ekwu okwu maka ihe nọdụ n'ụlọ na mpụtara ya maka na nọdụ n'ụlọ a dị mkpa
ọ dị mkpa ikwu maka ya. Ihe o ji dị mkpa ikwu maka ya maka na ị na-anya onweghị onye nta akụkọ n'ụwa niile ga-ele ọwụwa anyanwụ Naijiria taa si na akụkọ adịghị ebe anwa si na ihe emeghe ya. N'ikwu maka ya ụta adịghị gị na anyị nwabụ ebe a na-ekwu maka ya ụta adịghịla anyị. Nke a bụ eziokwu dị na ya. Egwu a na-eyi ndị mmadụ nke nwa na onweghị nwa n'isi ọrụ enwetaga akwụkwọ iyi egwu ndị nke a na-ede isi ụlọ ọrụ ije n'inbox ụlọ ị ga-ahụ ka ọ na-afa afịa onye egwu na-atụ ndị mmadụ ọka ntụpụchapụ ma ndị nke kwute eke nọ n'ala Igbo egwu ka ndị a na-eyi mmadụ ewepụtakwu a na-eyi onye ka esi asị ọmụ na ọrụ unu bụ ijeje nyochara mba anyị nwaka ọrụ anyị nyocha ụkwụ nta akụkọ unu jezie chụọ nta akụkọ mara ma ihe eziokwu ka asị ime nne ya ana m agwa gị na onweghị ofu onye IPOB ị ga-akwụ ebe a kpọta maazị Nkwe Nwanze ma mberede ijezie ma nwaanyị nke a na-akpa akpa mbọ nke mmụọ kwuru egwu asị mụ aghọtala ebe ị na-aga awakwa akụkọ dịkwa ya. Mana ihe dị ugbu a bụ achọrọ m ka anyị nachite na okwu nke akpụ n'ọnụ bụ nnọdụ n'ụlọ nke taa. Ọ dị ama m ebe ị na-aga na ihe m eji chọ ka anyị gawa ebe ahụ ị na-aga bụ ọ dị ka onye nwata na-achụ oke na-agbanahụ ya ọsọ. Ị ga na nwata na-achụ oke a na-ebe pipipipi na inwe ihe ife na nwa nwatakịrị ka chi ga-eji onweghị ihe aja ọ chịtara ya mere m ka anyị nọdụ n'okwu anyị na-ekwu maka ya bụ na gịnị mere ndị mmadụ ji nso bikọs ndị mmadụ ma ihe ndị a na-eme ha maka ha dị ma nke a ga-ejikwa ụlọ ndị mmadụ ọkụ onye akpọlụ ọ na-agọ ihe ndị otu ha na-amandiri elu mgbe ọbụla ha jikwa ọnụ ikwu Pọl sị na mgbe o mebere ọrụ si na ọnụọ mgbe Chike dozie mọchi na-asagbu ọnụ gịnị oke Pọl nye m akara igwe gị ka m hazinezie gị ka ozi ka m jezie aka m nye gị ya ebe ị na-adaghị anụ ntị unu na-agbata ụgba fụ eziokwu na-aga n'akụkụ ahụ asị m na etu anụwa ndị niile na-anahụ etu akpa ọnwa ga-esitechi ụlọ ndị niile mata eziokwu ma kwuo ya nne m etu a na-agwa gị na nne m na nna m otu aka ha na-etinye ndị mmadụ na-agwa ha na ha ga-eme nke a ga-eme chukwu ka a ga-eme jụọ ha adị Maazị Ofebi ma tupu anyị bido agwala m unu na ihe m anaghị achọ ma m na-eme program dịka bekee agwa ya bụ ịkọ ọnụ ma ebo mmadụ ebubo chelu ka m bịa ịma na-arụziri m ọrụ moderator ị bụrụzi moderator dịka bekee na-ekwu na ya bụ ịma na anyị ama nna taa chelugoro ihe m ji ekwu ya bụ ịma ibo ọkaiwu achala ebubo ebe a agaghị m ekwu okwu m ga-asị ya ịnụrụ ebubo eboro ya bụ na iboro ebubo ya nwa na onwe ya ma ị na-ebozi ndị anọghị ebe a ebubo ọmụnwa ka ọ dịrị isi gị ebe eziokwu na-adịghị ụda ndị niile egwuregwu ma ndị eke ma ndị agha ndị niile egwuregwu ya na-eti nke ọjọọ enweghị ndị obi dị nkịta afọ n'egodu nwatakịrị nwaanyị nwa 22 years polisi hapụrụ gbuo mba chelukwa Maazị Ofebu ị ga-eji chelu bụ dịka agwalụ m gị o nwere ụmụnne anaghị aghọta ọrụ anyị nwa bụ ndị nta akụkọ enwere okwu unu ga-ekwu ma unu nọ ebe a unu etinye mụnwa nọ ebe a na nsogbu ebe ị ga-eji tinye m na nsogbu bụ na o nwere ihe bekee na-ekwu asị gị ihe ebubo anyị na-ebo ị nwekwara akaebe ya ka m kwuo ya n'Igbo agaghị m ekwu ya na chelu akaebe anwa bụ gị nwa ji ya mụnwa bụ Maazị Nwaọnwụ ejighị m ya bụ akaebe ya bụ na m ji akaebe anwa n'aka ugbu a ị na-ekwu ihe a m ga-ahapụ gị kwuo ya maka onye jụọ masị m na-ekwe akaebe ihe ọ na-ekwu chelukwe ka m bịa o nwegwe ọtụtụ ndị nọbụ na IPOB mụ na ha mere mkparịta ụka anyị mekwe n'onyonyo Facebook ebe a ọtụtụ ọ bụrụ ofu onye onweghị onye anyị na-egbochisi onye ahụ ghara ịbịa na BBC mana enwere usoro eji abịa agaghị m akpọtanwu sọsọ gị n'ụdị akụkọ a na ọ bụ sọ gị ga na-ekwu okwu agaghịkwa m akpọtanwu sọsọ ọkaiwu achara ka ọ bụ sọsọ ya na-ekwu okwu agaghịkwa m akpọta ndị IPOB abụọ kpọta gị nwa sọsọ gị nwa
mma kpọtakwanụ onye nọ na mpaghara ịnọ abụọ kpọta ofu onye IPOB. Balance ga-abụ iweta ofu onye a iweta ofu onye a. Mana ihe ọzọ m achọghị ikwu bụ ihe bụ na ya ejighị aka ebe anyị nọ ugbu a. Achọghị m ka anyị kwuo maka ya. Ị nwere ike ọkachasị na-ekpọ afa maka ị na-akpọ afa mụnwa na ịma mụnwa anaghị m atụ ụjọ ikwu okwu ma ịpụtakwu okwu, mana ịkpọ mmadụ afa si na onye a mere ihe a ịma na ijikwa aka ebe gị. Mụnwa na onwe m n'ebe a na Madrid ejikwa m aka ebe nnọọ ka anyị achọrọ m ka ikwutọpụ okwu gị maka ajụjụ m jụrụ gị ezachabeghị ya. Achọrọ m ka ị gazie ebe ọzọ nọrọ na ajụjụ m jụrụ gị. Ajụjụ m jụrụ gị bụ ihe otu ndị na-achị ọwụwa anyanwụ siri wolu nnọdụ n'ụlọ anọ tata. Maka nnọdụ na melu agaghị m apụtasị gị na o melu ya bụgodu na mmadụ n'ọkara mmadụ n'Enugu steeti mere ya. O melu ya bụ na mmadụ 200 Enugu steeti melu. O nwere ndị nọ n'ụlọ so m ga-apụtakwasị gị na o melu. Otu ndị na-achịgasị ọwụwa anyanwụ siri wolu ihe a, kedu ihe iche n'ọnụ okwu ha? Ifụlọ eme m ji kpọpụtara gị ọnụ okwu ụfọdụ n'ime ha otu steeti gasị ha gwa anyị ihe mere ndị isi ahịa market ji wee mechie ya. The lead market Ọnịcha ji mechie ya. Ọgwụ efere electricals ọgwụ. Kedu ihe ndị isi ahịa ji wee gwa ndị mmadụ? Ọ bụghị gọvanọ pụta depụta akwụkwọ ọ sị na a ga-emepe emechakwa ndị isi ahịa gwa ndị isi ahịa ha mechie ahịa. Ndị gọvanọ ahụ ọ bụrụ na ha agbọghọ na ndị isi ahịa mechiri ahịa asị na onye na-abịa na ha ga-achụ ya n'ọrụ. Ngwa ha wepụ ndị isi ahịa, ha wepụ onye isi ahịa main market, ha wepụ isi ahịa relief market, ha wepụ onye isi ahịa Ọchanja, ha wepụ onye isi ahịa ọgba efere, ha wepụ isi ahịa bụije, ha wepụ isi ahịa building materials okwuche, ha wepụ ndị isi ahịa mechiri ahịa ka mara na ihe ha dị okwu n'ọrụ na ha na-abịa na ọbụbe eziokwu ha mụọma mechisi ya. Ada ma ọ bụrụ na emechi ya na ndị mmadụ ga-apụ igbo ụmụazị a chee inye ndị na-azụ ahịa nsogbu. O nwere ike ọkụ aka emedo oye ọya ka ha na-efe ha ji mara ụmụapụtasị gị na ọ ga-enye onye mgbe nke o yere onye ndị isi ahịa mechi ahịa chụsere ndị isi ahịa chụọ ọfa na fama mere ihe dị contrary to the gọvanọ. Ịfụ na ama nchụ ndị agha gịnị mere na ọha ncha niile nọ n'izu eme ya nkụwa na onwe gị chi agụzi ụmụ ịma mmechi nwaanyị ọbụla ma ọ bụ na aka gọọmenti adịghị ahụ ọbụla ifere mechiri emechi aka gọọmenti dị na agara ọdụmụ nwaanyị a na-arụ. Nnọọ biko anyị ga ọkaiwu achara ịnụlụ ihe maazị Ọfọegbu kwuru. O nwere ihe o kwuru ọ dị m ka ọ dị mkpa. Ọ sị na ọ bụ mmanye a na-amanye ndị mmadụ melu ọtụtụ mmadụ jiri nọdụ n'ụlọ. Biko enwena iwe na ọ dị ka ekwentị anaala ka m na-akpọ ka mkpọghachi oke mba a na-adụzikwa gị ọfụma ebe a gaa n'ihu kwuo eziokwu. Ọ dị ka ihe na-eme teknụzụ gị mba kwuo okwu anyị na-anụ ihe ị na-ekwu kwuo ezi ebe a chelụkwa biko kwuo okwu ebe anyị na-anụ ihe ị na-ekwu kwuo okwu. Na mbido ịma na ọ naghị adị mma mmadụ ịbịa na-ekwu okwu na-eduhie ọha mmadụ. Ịbịa n'ala Igbo ịbịa n'ebe ndị anyị kpọrọ Biafra land enwere ihe ndị bekee na-akpọ internal democracy. Ndị afịa niile ị na-anụ maka ha niile atụrụ ha votu atụrụ ya atụ. Ụfọdụ ha n'ime ọtụtụ ime ha winie tupu ha emechi ahịa. Ọ ga-abụ na imirikiti n'ime ha ekwetego na ha agaghị azụ ahịa ụbọchị ahụ. Ha emezie gịnị? Mechie ahịa. O ruo na Krismas ma ọ bụ ruo na Krismas iji wee maatụ ọwụ mmadụ niile na-aga ụka mana a na-emechi ahịa ụbọchị ahụ maka na ndị imirikiti mmadụ bụ ndụ na-ekpe Kristian maka n'ihi ha emechi ahịa. Emere ndị na-agọ mmụọ n'ime ha, enwere ndị egwere ihe ya. Gịnị mere
ọ bụ gọọmenti na-asa ha mechie ahịa ọha mmadụ ihe ọha kwetere ọha kwekọrịta emechi ahịa main market anaghị azụ ahịa na 25 December ọ naghị azụ na 26 ọ naghị azụ wee ruo mgbe ebere ndị anaghị aga ụka nọ na main market enwere ndị na-agọ mmụọ nọ na main market enwere ndị ihe niile so otu o si were dị n'ala Igbo bụ ala Igbo bụ ebe ọchịchị onye kwuo uche ebidoro ndị IPOB ekwuo n'ihe ha chọrọ ndị ihe niile ha dịchacha ha nọchara n'onwe ha ha kwọrọ n'onwe ha ịbịa n'ala Igbo niile ma ịgara ebe ọfụ egbu n'onwe ya na vileji ya chairman vileji ya atụọ vote ọ dị elected ije na be Maazị Nwaọnwụ chairman vileji ya ọ dị elected ọ bụghị ugwu anyị na-agwa ya ihe ọ ga-eme ọ ndị tụọrọ votu na-agwa ya ihe ọ ga-eme otu a ka ọ dị n'ọhịa niile ijele nsogbu nwere n'ebe ijele nọ bụ ọ na-ebo ebubo nke dị egwu ebubo ya ọ n'ihe n'anya n'azụ were ebo mana ihe dị mkpa mana nke bụ eziokwu bụ na eziokwu na-akwụ ọtọ ije n'ebe niile a na-azụ ahịa nwere ndị eze ahịa a na-atụrụ ha votu a na-atụrịrị ya aka elu onye win ya achịba and ọkwa mgbe ahụ a tụrụrụ ya aka elu gị echịba ọkwa ihe ndị tụrụ vootu kwuru ka ị ga na-eme ọkwa ya eziokwu mana chelụkwa ịma okwu anyị kwuru ugbu a nwekwelu otu o si welu metụta okwu anyị na-ekwu ya bụ na ị kwenyere na enwelu ndị atụrụ vootu bụ ndị na-achị na ọ bụ ndị na-anọchitere anya ndị mmadụ kedu ihe mere eji kwere rapụ ha ka ọ bụ anwa bụ ndị ga na-ahazi ihe a na-eme maka ugbu a na ndị gọvanọ na ndị na-achịgasị si ka a ghara ịnọdụ n'ụlọ IPOB si ka anọdụ n'ụlọ ya bụ na IPOB anaghị ege ntị ndị anwa ị na-akọwa na-atụrụ vootu kedu ihe mere nke anwa ọchịchị ụdị ụzọ na-abụ ọchịchị nke ndị gọvanọ bụ ọchịchị nke ndị a ejiri egbe wee tinye anyị 1999 n'isi ejiri digrii 24 ejiri egbe wee saa anyị digrii 24 nọ nke abụji 1999 constitution anyị ekweghị na ya ije na ọchịchị nke ime ahịa ndị ahịa kpọkọtara mere onwe ha constitution ha ji achị ije na vileji gị ije na be nna gị bụ Maazị Nwaọnwụ ndị bụ kpọkọtara mee constitution unu ji achị ị bịa na be nna m ọkwa otu ahụ ọkwa ndị be anyị kpọkọtara mee ọ bụghị enweghị ihe wee nye anyị nke a mana ị na-ekwu maka constitution nke 1999 ọtụtụ mgbe mụ na ndị aghọtara m na-ekwu ana m achọ ịsa gị ya ọtụtụ mgbe mụ na ndị aghọtara m ife ị na-ekwu ya ka m na-asa ana m etinye ọnụ na ihe a nwere ikwu maka na ọtụtụ mgbe mụ na ndị ịdị anụchata ihe m na-ekwu ọ ga-abụ maka ekwentị gị mana ndị ọzọ na-anụkwa ihe m na-ekwu ka ọsọsọ gị nwa anaghị anụ ihe m na-ekwu Maazị Ofuegwe na ihe m na-ekwu Maazị Ofuegwe na ihe m na-ekwu oke ọ ga-abụ teknụzụ na-emekwa ihe ọ na-eme m ga-akpọghachikwa gị n'ekwentị otu sikwe kpọọ gị mbụ ka ị wolu na-ege ntị nsogbu adọrọ ka m kpọọ gị na teknụzụ ka m kpọọ gị na ekwentị gị ọzọ m akpọ gị na ekwentị maka na ịma ihe mebu na abịa sizi ekwentị anwa pụtazịa batazịa na nke anyị jikwa ekwu okwu mbụ nke Zoom ka m kpọkwa gị n'ekwentị ka ị nwere ike nsogbu adị ị ga-asa ebe a mana ị gara anụzi ihe m na-ekwu na ekwentị ịghọta ị ga-anụ ihe m na-ekwu n'ekwentị ị ga-asazi ebe a oke ihe m na-ekwu bụ asị m na mụnwa ghọtara ihe ị na-ekwu maka aghọtara m ihe ị na-ekwu maka ka ihe a na-akpọ ya maka iwu na-achị Naịjirịa nke ehibere n'afọ 1999 ị na-akọwa na ọ bụ ndị agha hibere ya na ọ bụghị ndị nkịtị hibere ya bụ iwu mana ịjụ onye ọbụla gịnwa bụ onye ọkaiwu ịma na iwu anwa bata na ndị na-achị ndị omeiwu nabatara iwu anwa and dịka ndị omeiwu nabatara iwu anwa ọ bụgoro iwu obodo na-ekwu okwu mba na-ekwu okwu na a na-anụ ihe na-ekwu
iwu mmanye abụghị ezigbo iwu obodo. Iwu ọbụla abụghị ezigbo iwu ga-enwe ọya bụ nsogbu iwu. Ị ga-enwe iwu obodo kwere ya ndị be anyị ji akpọ ya ọhazurume. Ọ bụrụ na ị nwere iwu mmanye onye ọbụbụ ọchịchị aka ike ndị mmadụ gara asị mba. Ana m eme ka mkpọghachi gị n'ekwentị maka na echega na akpọ gị n'ekwentị maka ihe ị na-anụ m na-akpọ gị ugbu a maka ana m eme ka mkpọghachi gaa ihu chelu maazị Ofuegbu ka okwu tọpụ okwu ya wee bata. Gaa n'ihu, etinyegbo gị n'ekwentị, gaa n'ihu ka mkpọchizi nke a. Ọya gaa n'ihu, ị na-ekwu okwu kwuozie n'ekwentị, tinye ekwentị gị n'ọnụ otu isi ekwu okwu mbụ. Ekwuo n'ekwentị, anakwa m anụ ihe ị na-ekwu. Ana m anụ onwe m mana na-ama anụ gị. Kwuo okwu. Gị nwanụ ibe ị na-ekwubu okwu owolu pụọ wee osi gị nachie n'okwu anwụ ị na-ekwu okwu maka iwu Naijiria nke 1999. na constitution nke anyị ji wee nwere onwe anyị bụ 1963 constitution nke ndị niile ndị be anyị kpọkọrịtara wee nwere si na nke na-ebu nke anyị and ịga na constitution nke ahụ referendum dị ya ihe niile dị ya. Mana ọkwa ịma na nke 99 na-anwa na atụmatụ referendum adịghị ya, nke mee na ọtụtụ mmadụ na-ekwuzi na ihe kwesịrị ime ugbu a bụ na ekwesịrị ka ọ bụrụ ndị omeiwu ọkachasị ndị na-anọchite ọwụwa anyanwụ ma ọ bụ ndị ọzọ na-asị na ha chọrọ isi na Naịjirịa pụọ na ndị omeiwu anwa bụ ndị kwesịrị ibu ụzọ gaa n'ụlọ omeiwu wolu sị ka akagbuo iwu anwa webata iwu nke ga-anabata ka atụgharịa ma ọ ka eme ihe a ka ekewa Naịjirịa. Enwere maasị ọ na-aba arụgbudo mgbe a nọ n'ụmụazị mgbe a na-akụ nta akara. Maazị Nwanwụ, ana m anụ ihe ị na-ekwu, gaa n'ihu. Enwere maasị ọ na-arụgbudo mgbe a nọ n'ụmụazị asị na okwe omume mgbe anyị pere mpe mgbe a nọ n'ụmụazị anyị na-akụ nta akara. Enwere maasị ọ ya arụgbudo asị na nke ekwe omume. Ihe oji ikwe omume bụ na kedu ka onye ṅụrụ iyi si na ọ ga-echekwa kọnstitushọn nke ahụ adịghị mma nyere ikike o ji wee na-achị ga-esi bịa sị ka o mebie ha kọnstitushọn nke ahụ. Aghọtara m ihe na-ekwu, mana ajụjụ m chọrọ ịjụ onwe ajụjụ m chọrọ ịjụ gị maka ihe anyị ime na-ekwu maka iwu. Gaa n'ihu. Chere ka m bịa tupu ịrụ gọvanọ ma ọ bụ sinetọ, ị ga-aṅụ iyi that you are going to defend the constitution. Defend it. Understand the word defend. Nke a eziokwu. Agaghị emebizie ya emebi, ha agaghị emebi n'ihe emebi. Ihe dị na bụ mgbe Buhari ọ bịa nye Buhari nsogbu na Grazin n'okpuru Grazin na ihe. Mana ịma ihe o nwere ihe mere, ọ bụ ihe m na-achọ ịjụ gị ajụ bụ achọrọ m iweghachi gị n'akụkọ anyị na-akọ taa, maka na anyị ahapụgo akụkọ anyị na-akọ gawazie n'akụkọ iwu Naijiria. Amakwa m na o metụkwara iwu Naijiria maka anyị na-ekwu okwu nwere onwe, anyị ga-ekwurịrị maka iwu ji obodo, mana anyị na-apụziri ebe anyị nọ.
mana ihe m chọbụrụ ijikwa bụ ịma anyị na-ekwu okwu mmanye n'iwu Naijiria bụ nke mmanye ị na-anya ọfụma iwu nke na-akpọ 1999 na-enweghị onye ọ da-ahụ mma ibe Buhari sef ọ dịghị Buhari ahụ mma maka mgbe ọ gwara Attorney General na ya ji ejio 1963 Constitution na ya ji ewegata Constitution Nigeria 1963 wee jee chọọ ebe grassroots dị ka emeghe gịnị ka emeghe implement ọ na-ahịapụ ya ahụ maka na ọ mara nke a ejiri egbe wetie onye ọbụla n'onu azụghị ezu ọ ma na ezughị ezu and nke a ndị na ọbụrụ na atụrụ oge a na national ọgara mgbe Buhari gburu nke ahụ ọ gara national assembly okwe ha aga maka na ọ mara ọbụ omume ya megere ya agwa Attorney General ya ga-awụghata ya gaa na ebe n'ọba akwụkwọ wepụta akwụkwọ 1963 mee ihe gịnị mana cheluo biko ama m ebe ị na-aga m na-agwa gị na ebe ị na-agazi ị na-apụzi n'okwu anyị ji ana ebe anyị na-aga nwere nnukwu nsogbu dị na ya maka isi dịka otu ị na-ekwu na chelukwa ma ị na-anụ ihe m na-ekwu ugbu a oke nsogbu adịrọ so ihe m na-ekwu bụ anyị na-apụ n'okwu anyị na-ekwu na chọrọ m ka anyị pụta ya aka maka na ya nọtegwu aka ebe a mana ị na-ekwu maka iwu 1999 ị na-akọwa na atụmatụ nnwere onwe adịghị na ya dịka atụmatụ ikewa Naijiria adịghị na 1999 iwu na-ekwu na iwu 1999 ahụ abụghị iwu ziri ezi maka na ọ bụ ndị agha bụ ndị hibe ya bụ iwu onye nwa bụ nchịkọta okwu gị mụnwawo na-asị gị na mgbe ahụ bụ chịkọta m nye aka chịkọta ya bụ na achọrọ m ka anyị si ebe ahụ pụọ na chie n'ihe anyị na-ekwu ịbịa na 1999 Constitution atụtụ nnwere onwe adọghọ na ya mana ịbịa ha ọzọ enwe ha na iwu ọzọ nke Naijiria jiri aka ha wetie nke a na-akpọ African Charter of Human and People's Rights and nke ọzọ dịkwa ka nke a na-akpọkwa nke ndị mba ụwa tinobu a na-akpọ right to self-determination. Naijiria jiri aka ha chaịnịcha ihe ndị agha ofu ihe adịghị na 1999 Constitution dị mkpa bụ referendum bụ ihe adịghị ya gara ịtụli aka nwere ụlọ bụ ihe adịghị na 1999 ọ ịtụli aka otu a ga-esi mee ọkaiwu Paul achala m ga-emezi ihe m ji bụ ụmụododo m ga-achabizi nke a ka anyị hapụ ịpụ ebe anyị nọ gaa ebe ọzọ maka ị na-ekwu okwu mmanye m ga-agwakwa gị na ya bụ ị na-ekwu okwu mmanye ma na mmanye IPOB manyere ka anọdụ n'ụlọ dịka anyị si n'ọrụ n'okwu ọtụtụ ndị isi IPOB onye apụtala onye pụta ihe ọfụrụ ihe abụ mmanye na dịka onye ntakụkọ mbụ ya bụ na mmanye chelukwa ka anyị ka na-ekwukwo ụka nwanne ka ekwu ekwu maka nwanne ya bụ na mmanye ezighi ezi ma ya bụ na Naijiria mee ya mmanye ezighi ikwu ezi ma ya bụ na ọwụwa anyanwụ onye ọbụla ọwụwa anyanwụ mere ya onweghị ebe mmanye na-ezi ezi so ka anyị kwuo ekwe maka ọchịchị onye kwuo uche ya bụ ebe anyị nọ ọ ya mere anyị ncha ji ekwu uche anyị ugbu a ọkachasị ndị nọ na kọmentị anyị na-aba mba ya bụ na mmadụ na-ekwenye na ọchịchị onye kwuo uche ya ịma na onye ọbụla kwesịrị ikwu okwu kwuo uche ya kama gaa nabata uche onye anwa ịgwa ya nke gị nke a bụ eziokwu achọrọ m ka enyego gị ohere ka ị kwuo ka m nyezie maazị Ofuegbu ohere ka o kwuo nke ọ nọ na-achị ọchị kemgbe ka m mata na ọ gịnị mere iji achị ọchị maka achọrọ m ịga na ọba Facebook anyị ka anyị wolu akụkọ ma ozi ma ọ bụ ntụziaka ole ma ole ndị mmadụ tinye ya nwee nke anyị ga-asa anyị asaa ya tupu anyị esi ebe a kwalụ ngwongwo anyị laa maka na akụkọ a dịka m si ekwu mgbe niile akụkọ a na-afịarị ikwu maka na o nwere mpaghara ya dị ọkarịrị ịga ebe a anaghị ekwucha mana maazị Ofuegbu biko ọ gịnị na-atọ gị amụ akụkwa n'ọnụ adịmakọrọ a na-achụ mmadụ gị ọzọ na-asa ihe ọzọ n'ezie nke ịbụọ Pọl isi na igwe onye eziokwu ka mkpuchi ugogbe a na-ekwu ya isi na igwe onye eziokwu imepe ọnụ ga na-ekwu na lokal gọọmenti chairman nọ n'ala Igbo nọ mmadụ tinyere nọọ ndị mmadụ
tụliri aka elu wee tinye ha imepe ọnụ ga na-agwa m na ọchịchị ime ahịa aji ekwukọrịta onwe ha nọ ndị ahịa zukọrọ ezukọ Pọl biko gị na-ekwute ime ahịa atụliri aka wee tinye onye ọchụ obodo ụmụ ahịa ahụ ịgwa m ụbọchị emere ntuli aka ahụ na ala Igbo nke mmadụ nwanne ọ bụ ya anọ mere ala Igbo agaghị n'Igbo afọ eziokwu emechi gwagodo ọ sị na lokal gọọmenti amaghị nke anyị nke ebe isi lokal gọọmenti Imo steeti na atụliri aka ọ bụghị eziokwu gwa m ụbọchị atụliri aka elu ha nwanne efere ka a na-agwa na nwaanyị nke bụ eziokwu o nwere ihe ndị gọvanọ anyị ji na-agaghị achọ ka ndị ọchịchị ime obodo ji aka ha jide onwe ha maka ọ bụrụ na ndị ọchịchị ime obodo ji aka ha jide onwe ha onye na-achọ Ọnịcha South and Ọnịcha North lokal gọọmenti ama mmechi ya mana Pọl ọ ezigbo ihe ọjọọ ka ị na-eme ndị Igbo nke efu ihe na-eme eme ị na-ekpuchi ya ị ga-emepe ọnụ si na ngụnwa nweghị mma n'eziokwu n'ezi asụsụ na lokal gọọmenti chairman nọ n'ala Igbo nọ ndị mmadụ tinyere ha n'ọchịchị ime ahịa nnọọ ndị ime ahịa ji aka ha gbakọta aka ịmakwa ihe ọ na-abụ ichi ime ahịa site na mkpuka ruo na ọtanija isi na ogene efugo nwanne ndị IPOB arụmala niile nọ n'ala Igbo n'aka unu ji aka na-egosi ifucha eziokwu na-ekpudo ihu n'ala maka ị na-achọ igbochite ndị nke unu efuru arụ ka aha bụ ndị na-eji eziokwu ekwule na-eme n'ala Igbo a sị m arụ niile aha bụkwa na be ha nwanne m nwoke ị na-akọzikwa ọnụ ọkwazi iyi ka ị na-akpọ ndị mmadụ a na-akwa m anabata ịma na ama anabata ịkpọ mmadụ iyi ndị mmadụ na-akpọ anyị iyi kwa mgbe ịkpọkwa m iyi eji aka m dị ọcha mana ama anabata isi ọfọ ka m dọrọ akpọrọ m ọfọ ka m dọrọ andị ka m na-agba m agọ n'isi onwe ọ bụrụ na ọmụnwa na onwe m mpe ebe a na-afụcha nke bụ eziokwu n'ala Igbo na-ebudo ya anya anyị Igbo na ụmụnne m ka anyị hapụzie na ịbịa na-akọ ya anụ a na-akọ ifugolu ka mgbe ijupụrụ ajụjụ na-ajụ ha kemgbe ihe a ga-akwụsị asị gị na ka a na-aga ka a na-enene efu ihe niile ha na-emepụ n'onye ka a na-aga ka a na-enene onweghị iwuru ihe a na-abalị onweghị ofu onye Igbo mmechi ahịa emechiri nyere aka onweghịkwa na ofu onye ugwu na onye mba ọzọ ahịa emechiri gbochiri ihe ọ ga-eme efu na emekwa emume a na ofu ndị si gị na ha ruru ndị Igbo n'anya bụ ha na-eme ihe na-emegide ndị Igbo ndị na-eje ha ahịa tata jụọ ha ka ha nọ ego niile ha nọ na-atụkeri bụ ego ndị IPOB na-eme ha ọkụchi anụ akụchi aka na ha na-akwado ịkọrịta onwe ha enwere nke ha wetara si oke ndị na-ejighị ego wetanụ bank akaụntụ unu ka etinyere unu ego wetanụ nke aka nke bụ na nna jiri onwe ya mepepụta ọnụ mgbe ụwa zuru ike kwuru ya sị na ka ihe ndị mmadụ na-anọrọ n'ụlọ na onwe ndị bụ hapụ na ha ma ndị nri Pọl ọ bụrụ na ịnụbeghị ọgwụ ya biko m ga-ezinyekwere gị vidio nke a nke iji aka gị n'ebe nwanne ihe anụ abụ ihe ọbụla efere eji asị eme ịtụ ofu asị ị ga-eme ije asị ịtọ wee kpuchite mgbe ị na-emegidesi ike onwe gị ụtọ ọya mgbe ị ga-afọ ọ na-akọ ndị dị na-efe ọ na-nke ga na-amụ amụ asị gị na ọ iwu nke a na konstitushọn nwanne ọ bụghị ihe ji Igbo bụ afọ eziokwu ga-ebudo ya ihu n'ala onye kwuo asị jiri ya gbuo nke ngwa na onwe gị n'ụlọ ọrụ n'onwuru ezoro ya ezo n'elu ndị nke na-asị gị gaa n'Igbo na a ga-eme gị nke ada ezigbo ya pụtakwa mbọchị ahụ enweghị oge ga tọjụ ga na-eyigharị ndị mmadụ egwu ọ bụrụ na ọ bụghị egwu a na-eyi ndị mmadụ ga na-egwu jụọ ndị Igbo onye nọ na Facebook jụọ ha onye bụ ihe izizi bụ mkpọtụ na ndị na-akpa agwa ka ndị na-aṅụsụghara nne ha ọfụma a ga-agwa gị n'obi IPOB ịjụọ onye Hausa ka ọ gwa gị IPOB ịjụọ onye Yoruba gwa gị IPOB ịjụọ Isheki ga-asị gị IPOB ịjụọ onye bi na-asị gị IPOB biko onye abụ ije eke eke akụsuo ije orie akụsuo ịga afọ akụsuo ịga akwụkwọ akwụkwọ akụsuo ọ gị na-akụsu ahịa ka ahịa na-akụsu gị ọ ajụ nsị ka ị jụọ m nga biko achọrọ m m ga-enye gị ohere ka ikwuo okwu ọkaiwu Achara mana tupu m nye gị ohere ka ikwuo okwu ịma ọ bụrụ sọsọ anyị nwa n'ebe a enwe ọtụtụ ndị mmadụ anyị na ha nọ ndị na-ekiri anyị na soshal midia na-egekwa ntị ihe anyị na-ekwu ụfọdụ n'ime ha na-enwe ụfọdụ ihe ha na-etinyegasị n'okwu anyị na-ekwu ọ gaghị abụ ezigbote ihe ma ya bụ na anyị metọpụrụ ihe a agaghị m gaa kpọtụrụ ha wolu n'anya ụmụ ife ha na-ekwugasị na soshal midia m ga-ebu ụzọ bido na ndị ka tinyelu ebe a
o nwere onye Ifeanyị Chukwu na Abamba si na BBC emeela ajụ ihe maka ịkpọta Maazị Chukwuka Ofuegbu ebe a. Mgbulu na-asị ya na ọ bụghị eziokwu maka ya bụ na anyị kpọtara sọsọ Maazị Chukwuka Ofuegbu ebe a, anyị akpọtaghị onye IPOB, obi agaghị adịghị mma. Anyị kpọtakwanụ ọkaiwu Paul Achala ebe a, anyị akpọtaghị onye ọzọ anaghị ekwenyeghị n'otu o si kwenye ọma mbụ ezigbote ihe maka na ọrụ ọbụla nwere usoro eji alụ ya. Ihe abụ ọrụ nta akụkọ. Ọrụ nta akụkọ nwere ihe bekee na-akpọ balance bụ ikwu ilu Okeke ikwu ilu Okafọ, enye Okeke ohere ka okwu okwu, enye Okafọ ohere ka okwu okwu. Maka ihe ha okwu a ji dị mkpa bụ maka ndị na-asị na ekwesịrị ị na-eso iwu onye kwuo uche ya, ekwesịrị inye ndị mmadụ ike ruru ha nke a na-akpọ human rights. Ya bụ na nye Okeke human rights ya menye gị Okafọ human rights ya, ịma na mụnwa na onwe m ada ya. Ọ ntụziaka ka unu mara ihe mere ụlọ nta akụkọ ji alụ ọrụ okwu otu o si kwesị na ya bụ na ọ blọg, ya bụ na nta akụkọ nke Maazị Nwaọnwa ụlọ nta akụkọ mee ya otu o si chọọ ime ya. Nke a bụ nta akụkọ BBC nwere usoro esi ibe ya. Ya bụ na imetụ usoro anwa achụọ gị n'ọrụ, achụọkwanụ gị n'ọrụ, o nwere ike akpọpụ ụlọ akwụkwọ ụlọ nta akụkọ anwa ụlọ ikpe. Maazị ọkaiwu Paul Achala ma ihe m na-ekwu maka na o mebeghị izuụka ole ma ole ọ kachachala m ọkụ maka akụkọ edelu BBC ọzọ dịla ọ chara m ezigbote ọkụ si na-enyeghị ha nwa bụ ndị otu IPOB ohere ka ha zaa. Nsịkwana ya na nke anwa adịghị m n'aka maka na ọ bụrụ BBC Igbo, ebe m nara ọ bụ na BBC Igbo, ihe eme na BBC Igbo jọọ m maka ya. Ya bụ na ome na BBC nke ọzọ ọ bụrụ mụnwa ka ọ dịla onye na-arụ ọrụ ebe anwa bụ onye ọ dịla ikwu okwu maka ya. Ọ ya mere m ji zaa ihe a ka o doo mmadụ niile anya. O nwere onye ọtụtụ mmadụ na-asị ka anyị kpọbata na nta akụkọ a, ha si Ikenga Iruagụ ka anyị kpọbata ya na nta akụkọ a. Ihe anyị agaghị eji kpọbata ya na nta akụkọ a bụ na enwego mmadụ na-abụ ehibe na ọha nwa bụ ndị ga-abịa taa. Anyị na ha kpara akpa tupu ha abịa, anyị zikwere ha ozi, biko anyị na-eme ụdịrị ha, biko bịa sonye anyị. Ya bụ na ọ na-achọ ịbịa na BBC Igbo, ya mee ka m mata ụbọchị ọzọ m ga-akpọtakwa ya ọ bịa soro anyị kwuo okwu. Onweghị onye anyị na-achụpụ, onweghị onye anyị na-asị ka ọ ghara iso anyị, mana ihe anyị na-agwa onye ọbụla na-abịa mara na gaghị akọ ndị mmadụ ọnụ, mana na ị ga-ekwu okwu ka nwa afọ nwụjuru mmiri ala afọ na-ekwusi okwu, ọ bụghị nke ịkọ ọnụ, onwe nke ọ bụghị nke ịba mba. Ọ bụrụ anyị nwa ka ọ dịrị, ọrụ anyị bụ iwepụta ihe na-eme, ihe ndị mmadụ ji ya mee ọha nwa ka ọ dịrị, ọ bụghị anyị nwa ka ọ dịrị ikwu ihe otu ihe si dịrị. Ọzọ ana m enekwa anya onye na-asị kedu ihe mere o ji bụrụ Maazị Ofuegbu ka anyị na-akpọta na ha akpọta ndị ọzọ. Ọ bụrụkwa sọsọ ya bụ ịma na onye anwa ka na-eso anyị eso, ịma na ịnaghị eso anyị ọfụma. Mana abịa na ọwụwa anyanwụ ugbu a, abịa na ndị na-ekwusi ike ekwu nke ha, na-ekwu nke ha, m gasị na nke ha na ha daba na nke IPOB na-ekwu bụ Maazị Ofuegbu bụ ofu onye n'ime ha. Anyị na Uche Mefo na ndị ọzọ ekwuola okwu, anyị na Nnamdi Kanu ekwuola okwu. Onweghị m ga-asị kedu onye nwe m ga-asị na ọ bụ onye nwe isi ya gbagote anyị na ya ekwubeghị okwu. O nwere ka ọ bụrụ ndị aka bido n'ụwa afọ ha ọhụrụ, mana afa gị na-ewu ewu a ga-akpọ gị otu aka nta akụkọ sitere. Ya bụ na anaghị anụ afa gị ama mkpọ gị. Ihe a bụ eziokwu, otu aka o si ụwa niile afa gị na-ewu ewu. Maazị Achala nọ ebe a, afa ya na-ewu ewu, ama m ya ọfụma, mụ na ya na-ese okwu mgbe niile o, ma anyị bụkwa ezigbote ọyị, ma anyị na-esekwa okwu ọfụma. Mana ọ ka m na-eku n'ụwọta otu ihe a si adị maka ndị na-asị kpọta onye akpọta onye a. Anyị na ka m na-enekwa ya ka m na-afụkwa ihe ndị ọzọ na-ajụ. Paul Albright na-ekwu maka na Naịjirịa nwere constitution abụọ dịka iwu Naịjirịa ọ dị abụọ, na enwere nke ugwu nwee nke a bụ eziokwu. N'ugwu Hausa enwere sharia, enwere ụfọdụ steeti, mana sharia matakwara na ọ bụ ihe ọhụrụ na ihe agba ọhụrụ a, na ọkwa na 1999 nke emechara ya ka gọvanọ Zamfara ji webata ya ọ bịa bụrụ iwu. Ọtụtụ mpaghara na ugwu Hausa wuru ya ji ya na-eme nke anwa na-agakwa iwu nke Naịjirịa na-agakwa usoro. Mana otu a ka ọ dị, ana m enekwa ya ma nwere ihe ndị ọzọ na-ajụ anyị. O nwere onye na-akọwa Prince Armstrong sị ka anyị malụ na ndị na-achịgasị
ahịa dị iche iche na ọwụwa anyanwụ na ọ bụ aka ndị gọọmenti ka ọ dị mana bụ na ọ bụ aka ndị gọọmenti ka ọ dị otu a ndị gọọmenti si ka a ghara ime nọdụ n'ụlọ aka ọgbọpe n'ahịa ụfọdụ ebe anyị fọrọ agbachisiri ahịa tata mana nke a bụ okwu onye ọzọ na-ekwu Azubike Ugochukwu na-asị na enweghị makwa na bekee ahụ na-asụ na-afịa m arụ maka na ama m otu esi asụ bekee na ehihie ọtụtụ na-ede bekee kunu ji ede ya anyị nọ na BBC Igbo na-agbalụ mbọ na-edela anyị Igbo anyị nwa mmadụ ncha ka na-amụtakwa n'Igbo nji Igbo na-ede mụnwa na-amụtakwa ya ọfụma gị nwe onwe ga na-amụta ya maka ọdụ m chọọ ịtụgharị bekee a n'isi ana m achọ ịtabi ile m Azubike Ugochukwu si na enweghị ịdị n'otu n'ala Igbo na ọtụtụ ndị nọ na ọdịda anyanwụ na-eji ofu ọnụ na-ekwu okwu nke a bụ okwu Emeka Ọjị na-akọwa na Ijele bụ onye kachasị anyị niile n'ebe a taa amala ihe nke a bụ uche ya ka ukwu Ijele wolochia mana ọtụtụ ihe a ka ndị mmadụ na-edetela anyị ebe a Ijele onwere Tony Moore ka anyị jụọ gị ihe mere iji chọọ ịga fụ nne na nna gị mana nke anwa agaghị amasị gị zaba nke anwa maka na ama m ebe ọ na-ekwu ya bụ okwu aga ọtụtụ ndị mmadụ na-ajụ ajụjụ mana ajụjụ a ha na-ajụ ọ dị m ka ọ naghị adabazi na ihe anyị na-eme tata mana ka ọ dị ugbu a anyị ga na-ewetazi ihe a na mpịachi mana ka anyị na-eweta ya na mpịachi m ga-achọ ka nye mmadụ nche ohere otu nkeji bekee gasị ya 1 minute ka ha wolu kunu wee chịkọta okwu a mana ajụjụ ka m ga-ajụ unu ga-echịkọta okwu a 1 minute kwa 1 minute otu nkeji m ga-ebido n'aka kedu onye anya ji bido ọkaiwu achọrọ ga-abụ onye mbụ m jụrụ ajụjụ ọ gị nwa ka olu ya nsogbu adịrọ m ga-ajụ gị anarọkwa aga ohere gị ịbịakwa mana achọrọ m ịjụ gị iche na nnọdụ n'ụlọ a ndị IPOB bụghị ibe ha sị na a ga-eme ya izuụka ya lụkwa izuụka na-abịa a ga-eme ya ya lụkwa izuụka ọzọ na-abịa a ga-eme ya ma ya bụ na gọọmenti azaghị iche na ihe a o megideghe iwu ikpe anọ n'ụlọ ikpe maka ọgbalụ m ọkaiwu Ejimakọ ajụjụ ọnụ gbakwa ọkaiwu Ejiọfọ ajụjụ ọnụ bụ ndị ọkaiwu abụọ na-anọchite anya IPOB na Maazị Nnamdi Kanu ha woo na-asị ka a hapụ ihe a n'aka ha na ha dị njikere na ha ga-ekpe ikpe a kpee ya ọfụma kpetekwana ihe ị na-afụ na atụmatụ a si ka anọdụ n'ụlọ na ọ gaghị emegide njem ha n'ụlọ ikpe ị na-afụ na ọ ga-amịta mkpụrụ ị na-afụ na ọ ga-enye aka njem ha ma ọ ga-emegide ya n'otu nkeji chelụkwa biko ewekwa n'iwe na ihe a bịakwa inye nsogbu chelu ka gbanyegwodu nke ihe a gbanyegwodu ewe n'iwe achọrọ m ka ndị mmadụ na ihe niile egwe mgbe m ji eme ihe anyị ị ga-afụ ka m na-agbakiri ya na maka na ọ naghị apịa arụ ndị be anyị akọwa m ọnụ si na m jikwe nalụgị okwu n'ọnụ nke mbụ bụ na ọkaiwu Ejimakọ na ọkaiwu Ejiọfọ ọrụ ha bụ gaa n'ihu ana m anụ ihe na-ekwu gaa n'ihu ana m anụ ihe na-ekwu ọfụma gaa n'ihu nke mbụ bụ na ọkaiwu Ejimakọ na ọkaiwu Ejiọfọ ọrụ ha dị iche nke ndị isi IPOB na-eme bụ nke a bụ ndọrọ ndọrọ ya bụ nke ndị oyibo na-akpọ political pressure Ejimọfọ na Ejimakọ nọ n'ụlọ ikpe na-ekpe ya otu o shiwere dịka iwu shiwere dịrị ndị IPOB n'onwe ha nọrọkwa na nsarị na-enyekwanụ na-abarị ha aja n'ukwu n'ụdị nke ha na-eme dịka nke ha na-eme kwa Mọnde nke ha bidoro kwa Mọnde
enwekwasịkwa ihe ndị ọzọ ka ga-apụta n'ọdịnihu nke na ka m mbido ọzọ ka na ihe ka na-abịa kasịrị nne akaji nke abụ nke mbido ihe ndị ọzọ ka ga-emeni ọbụna ọ bụghị ihe m ga-abịa kọbanụ maka na ịkọzi ọ gaghị atọzi ụtọ mgbe e merie mana nke a bụgoro otu ụzọ n'ụzọ 10 ihe ndị ọzọ jega ya imenụ n'ọdịnihu. nnọọ ị na-ene n'anya na ya bụ na emecha ihe a na ihe unu na-achọ na unu ga-enweta ya. Nụrụ ajụjụ m jụ gị Ọkaiwu Achala ka ọ dị ka ọ nọrọ ihe m kwuru. Maazị Ofuegbu biko ka m gazie ebe ị nọ. Kedu ihe iche ihe a atụmatụ a ndị IPOB wepụtalụ kedu mkpụrụ iche na ọ ga-amụta? Nwanne m onweghị mkpụrụ ọbụla ọ ga-amịta ma menanya na ma oroma ọ mịtaghata maka ịma ngwa m na mmadụ jidere onye isi unu dewe Abuja were maka mechie afịa dị n'ala Igbo o chegbuo nnọọ ndị Awụsa na ndị Yoruba na-ejichi aka o chegbuo nnọọ ndị Naijiria aka otu ahụ ka onye isi ala nọ na-amachi ndị a mechiri ahụ ụfọdụ jikuzi akwa na-achụkwu na mmechie ya abalị 5 gwagodu m otu afịa mechiri n'Ọnịcha na Abia steeti na Aba ga-eji eme ndị biko achọwa ebe a na-emechi ha bịa kpochie ụzọ DSS ebe a ma ebe ọ nọ ha na-ewuse ahịa wuse ya oye jee zụba ya oye kuba ya oye bega ya oye gwagodu m nnọọ otu ihe a si echegbu ndị Naijiria n'ujidere ugwu kpochie ha biznes emechie marakwa ama na biznes unu na-ekwu na onwezi ya na-arụ na baị ka asị nọ mgbe n'ọsọsọ na baị ka a ga-egote ihe a enwe onye bụ onye Kalaba ọ bụ mana ụzọ highway dị onye ruo Rivers steeti ruo ebe niile nwanne ọ bụ otu aka ndị a ga-esi jeche ebe a jee na-egosi ahịa onye ọbụla ịma na every Monday na ọma abịa gịnị ka ịma ndị mmadụ ka iche na ndị mmadụ ga-eme onye ọbụla chọọ ụzọ ọzọ ọ bụghị iwu bụ na ndị South ga-esi ala Igbo gafete wee jee Lagos maka a nwere ụzọ ọzọ ị ga-agba gbacha hapụ ịpụ Ọnịcha wee banye Delta steeti si ebe a ma Edo steeti si ebe a bido njem gị mmechi ahịa ifere emechibu sọsọ ndị Igbo isikwa ọ na-asịsị ebo n'ebubo mana bụrụ na gọvanọ Obianọ agaghị achọ ka enyere ya nkwado maka onye ga-anọchi ya nwanne ama adị Ọnịcha ga-eme mana ọkụ wee bụrụ na egbe si na na ndị akwụ n'ọnụ ụlọ isikwa ka a ghara ibo ebubo ma na-ebokwa ebubo n'isi ya a ga-emekwa ọrụ egwu okwu mana ị ga-amalụ ọ bụghị okwu niile ka a ga-ekwu taa enwere okwu a ga-ekwu ụbọchị ọzọ ụbọchị anyị ji aka ebe gaa n'ihu mana ekwuzi na ebubo ya bụ na inwe ha aka ebe ọbụla inye ebe a m nọ onye ọbụla bụ onwe anyị jebụ eziokwu gwagodu m ofu onye Hausa onye Yoruba Efik Ibibio Isan Bini onye Jigawa gwa m ofu onye na-anọghọ n'ala Igbo ihe emechiri taa ka na-emegide ihe ejide eme sị na ị ga-eme nke a ka ị wee megide Paul Small political pressure ị na-eme political pressure na-adaghị emetụ ya gosigodu m pressure dị Naijiria kịta na-akpọchiri ala Igbo ọ ndị be anyị ka a na-akpọ emu ndị be anyị ka a na-amụ amụ ndị be anyị ka a na-achị ọchị abịazie efuzie ndị Igbo a na-asị gị mụ na lọka 3 weeks na imechie ya ihe mere na-abịa gị na ya na-anụ ọgụ ka isi ya gị na mmadụ na-anụ wee na-akụkọ ọkpọ na akụkọ ọkpọ etụgharịa ijide nwanne gị nke obere na-esu ya na mmadụ na-esukọ ọkpọ nwoke m tụgharịa azụ na ebe a na-esukọ ọkpọ ji ebe a ga-esukwa ha dị ebe a na-akpọchi ahịa ndị mmadụ ebe a na-aka akọ mmadụ nnọọ ndị be anyị dịka unu makwa n'ụlọ na BBC News Igbo anyị nọ na ọba Facebook anyị bụ BBC News Igbo nọkwa na Instagram na BBC News Igbo anyị nwere webụsaịtị anyị bụ bbcigbo.com ọkankụ mmadụ na-achọ ha fụ m ha na-ajụ m sị ma ọ gịnị ka unu na-emedo na BBC Igbo asị m ha biko gaa na bbcigbo.com ịpịa ya n'ekwentị gị bbcigbo.com ị ga ebe ahụ ịfụ ihe anyị na-eme ọ bụrụ ka m pụta bịa kọwara gị ije ebe ahụ ịfụ ya ọ bụrụ onwe onye si na ọsọsọ Biafra ka unu na-ekwu maka m sị maka na ọ ga-abụ nke na-ewu ugbu a ọ bụghịkwa sọsọ ya ka anyị na-ekwu mana ọ ya na-ewu ugbu a
ya bụ na ya ekwughị maka ya ofu onye na-agabịakwa bịasị anyị BBC Igbo ihe anyị na-eme ụra anaghị ewetara ya anyị na-ewetakwa ya maka ọ ya bụ ihe na-ewu ugbu a anyị na-ekwu maka Biafra anyị na-ekwu maka ọkankụ ndị na-agba mbọ n'ala Igbo ụbọchị Tuesday ugboro abụọ n'ime otu ọnwa anyị na-eweta akụkọ anyị na-akọ mbọ a